mama. I know, I know, you want me to do ma. Do. Akpọrọ gị nya phone go n'iti n'ime akpa. Onye na-akpọ gị mgbe ehihie onye a na-egbu oge. Ka mara ma ọrụ ka ị nọ ka ị ma ahịa ka ị ma ebe mmadụ nwụrụ. Na kekasi. Sa kekwanụ ka ome. I know. I dị mma. Ọga m na ụmụ nwaanyị ya na-egwodo. Nwere nwa abụọ bịa chọrọ ya bịa nso ha nọ n'ime rum. Nsogbu anọ. Okay, ọ maka settlement. Mba, nsogbu anọ. All next month na British agba German. Pụrụkpọta agba n'ihu ihe amarazie mbe na-abụ nke bụ oke. Oke nwa ka m bụ. Ihe m bụ uwe oke nwa. Nwa mgbe nta aha m agbanwe. Na-azazi omena cash. Ọ nwata cash. Ọ ụmụ ihe arụsị China ma ọwụ akụ na ebu ajị ma bụrụ ụmụ ruru. Mba. Ọga m nwere obi mgbaghara. Ụfọdụ ihe niile m na-eme n'ụlọ a still ya na-agbaghara m. That shows he is a good person. And di m chọ ahụ ya. Ọ gaghị agbawa m aka. He will settle me well. Ọkwa ma that boy ụmụaka ka isi ozi ụmụaka. Ke nwa beboko na ke mpa ha bibili before. Ọ bụ ya settle ya last month. Ke ma amụna ya soro bịa mgbe ahụ mpa nwụrụ. Yes. I settle all ya last month and gị hụ ego this man binyere nwa ahụ 10 million naira cash. Zoro ya shop na man market. Onye m na-ekwu na oge ya ọhụkwara n'azụ ọga m anya. Ọga m ogodo donko. Also billions na-abata every day. Mụnwa na-emegodo and na-eme expect times 2 of what the oga gave to him. Sure. Ya ga-emere m onye ka ọ ga-eme maka afọ m na-ata n'ụna. Ime ihe ga-eme m just na-elegekwere m anya ụmụ landed properties, you know. Esetụrụ ha na m na with the little, you know, nhazikwa ihe na, you know, na zụtakwa ala. Achọta ị ga-esi na-emegasịkwa ụmụ ihe na-agakwa. Ezi Chineke dị mma, Ezi Chineke dị mma, Ezi Chineke dị mma, Chineke nna m n'ụbọchị taa. Ezi Chineke dị mma, onye ọma na-eme mma. Ezi Chineke dị mma, Chineke nna m n'ụbọchị taa. Good morning, sir. Longinus, echeme ga-akwadochago ori na-eche m ka ị bịa nwee ike gaba ahịa. M asa na ahụ kwado bịazie kwa aka na m hụ na ị ka na-ehi ụra. M sị m asachara gị moto a, asana m ka ọdọ. Si ebe isi ga-ebu nke apụ ka m sakwuru gị tupu m apụọ. Ị gara hapụ m ewere nke ọzọ ebe ị sagoro nka ihe ngwa bịa ka ị kwado ka ị gawa. Ịma na oge adịrị Imo ka Onitsha dị. Ka ị gaa ka ị nwee ike bata n'oge maka ndị afịa. Ka m sachapụzi ihe m dị ire efe m.
Hello? Hello, excuse me. Biko ewe niwe. Biko ewe niwe. Oge na cross road. Mwe follow ọma Chukwu lụrụ. Dịka a na-agụ n'egwu sị ọlụ ọma Chukwu lụrụ ga-eju gị anya. Mwe follow ọma Chukwu lụrụ n'azụ gị and o juru m anya ya mere m ji run after you. Biko enwere m ike inwe access to your access bank. Na you nwere ike inwe gịnị? Access to your access bank. Nna biko iwe wena gị. Maka na nwaanyị pụtara na mkpụkụ nwere size. Ị ga-aga chọrọ size gị zo. Ị chọrọ have access to my access bank. Nna ka m agwa gị. Mụ na gị enweghị mmekọ. Number 1, ị nwere moto. Iji ụkwụ na-aga. So nne elegodo gị anya ihe yi na ahụ dịka ihe eji echọta na ọkịrị ka ndị bendan seleta gị ebe ịchụ m. Legodo ka shirt gị dịka akwa rekasịrị rekasị. Biko, mụ na gị abụrụ size. Jee chọọ ndị bụ size. Nnesi, don't judge the book by its cover. Just give me opportunity ka m gbanyere gị film. Ịghọtago? Ọ bụrụkwanụ ka onye ra na-eme kama na ọ bụ ife dị gị na-akpa bụ ife na-ekwu. Ịghọtago? Just don't look down on me. Because if you look down on me, nwere ike gị miss your luck. Okay. Book okay, the cover is not enticing. So I'm judging it by its book. Sorry. Nah. Nnesi a sị na ọwa onye bụ igu ka ewu na-eso. Ịbụ igu ọhịa mere m ji eso gị. Ụta akị m na-eti ka m tinye gị akị gị ata. Don't judge the book by its cover. Ezuru m ka emee. Ọ bụ ego bụ mma nwoke. Onye bụ ego adịkwa na-eme mkpọtụ. Ịghọtago? Achọrọ m ka just butuo ana ka m kọwara gị onye mbụ. Aga m abara gị uru. See, money is the only language I speak. And money is the only language I understand. That is it. Yes, so where is the money? You see, we have the same language. I speak, you understand. I speak, you understand. You know what? Ebumonko. Let me see. Ebumonko. Forget about what I'm wearing. Onye gba ọta adịkwa na-etinye aka na akpa. I know you got them seeing is believing. Oh yeah, wait. Ka m gbanyere gị ofe. Ka m gwa gị na ọ bụrụ na odogwu na-epe mpe. Ịghọtago? Leya, ị na-afịa na. Ifu gị asa afụ dị mkpa. Ana isi ego. Ebu m ya ka izu ọgụ bụ ọgwụ. Otu a ka ọ pakịrị ebe a. Just take a look. Nyanya. You see? Yeah. So ife niile zuru ka eme. Ọ bụrụ ha na n'ikwote n'ife otukwu. Agbanyelu ngị film. Iribe ka eze. Igolibe. Ka ijikwana nọọsịs na-eme m ka mbụzi ụmụazị na-eme ka akwụkwọ ụzọ ọrụ. Taa. Anyị na-aga amụghị ebe anyị jeru, ịghọtago? Taa, igbugo m. This last line you take na by now akara ịmaga ebe anyị jeru. Ebe! I like it. Ị na-aghọta ya na. I know. Maybe my hair men pick up. Anyị akwụ na anwụ na-akọ ụmụ. Anyị na-ayị ala. I just somewhere. Ana m eme ife ụmụaka. Let's go and look for a place. Ana m eme ife ụmụaka. Ana m agbanye film. Abụ m onye film. Mma agbanyelu gị film taa. Hey! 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 I die here. Now, ewezugo otu ihe ịma na ngwa gị na mbụ onye ifele. Ewezugo ofu ihe. Ebidogoro m ebe atawa gị atawa ozugbo. Mana ime ihe mee ka anyị kwụsị ọkada. Ka anyị jee somewhere dị cool ga nweta onwe anyị. Ọkada. Echem na ị ga-put call through. Maybe one of the drivers abịa kpọrọ gị. Like I told you, dịka m si kwuo na mbụ, ịma na emewasị aka ara emefee ya ofe. Just ka anyị ji nwayọọ. A na-eji nwayọọ alacha ofe dị ọkụ. Ọkwe na-aghọta. Just pagodu cool. Arụzie ka nkụwa aka oyibo nsogbe. Ka ịmata onye gị na ya nọ ebe a. Abụ m too much money man. Money man ọ ihe a na-etu. Too money man. Ọ ihe mbụ. Ji nwayọọ takịrị esi. Ka anyị kwụsị bike.
money man. Hey. I know. Asa onye bụ igu ka ewu na-eso. Odogwu na-epe mpe. Itozuru ihe eji nwoke. Ihe ọbụla ị chọrọ iri rie n'isi m. Ị chọrọ ịṅụ ihe ọṅụṅụ, ṅụọ ya n'isi m. Ị chọrọ ka ọtụta, taa ka olulo, loo. Ewo. You want to spoil me today? I'm really enjoying myself. Taa. Na mom. Ego pasa. Ego pasa. You are loving. I know. Thank you. I'm nyegi nyakwanum. Okay, say me gatani. Ego kamwe. I'm going to Ose, ose. Era ose. Oh, gara. Sorry. Ebe, hinyere mo ba wa agape love. Agape love. I can get to pray to pray. Ngom. Ngo. Asi mi ho le ga no. Ngo ya ni shim. Ko le ga no. Waiter! Barman! Bar! Sit on my water and 4 bottles of small stout fast. Na rie ihe obula igeri. Rie na ezuru m ka eme. Ha. Azuka to bulu. Odogwu buru guy name. Obere ihe ụmụaka. Akwe na wata. Eat money. Ina atọkwa azụ gị na-atọ. Anyị lewo. Just after this side. Three. Chema geke. Ngom. Sigi ihe obula igeri rie na aha m. I am equal to the task. Eat. Ugwu a na-arị atụ egwu onye ihe bụ. Onye hụrụ gị ga-enwe m. Riwe unu ịchọ azụ ọzọ ha butekwa azụ. Baby. Ọ dị ka mmanya. Ọ bawago. Mama ọ ga-adị m mma ebe a ga-akwụta ụgwọ ebe m ga-edowetu isi. Ọtọ mma. Ọ na-aba m. O gbule ga-egbu. Oh ya. Ịhụ ka hiti shabazi. Ọ na-awụ. Hey, this period I know ya na-awụ. Ya na-akpọ ya hit period. Nwoke ọbụla mụ ihe ọ ga-eme ga-aghọta this language. Ka m gakwa ụgwọ room. Ịgazi dinere ana kwa nne. Zegbuo onwe ha ala zuo ike. Mụ na onwe m ezu okwen. Kwe na ghọta. Na-awụta. Ọ mụ na gịla bụ m ụbọchị taa. I know. Ma ga-egbu m egbu oge. Sị gị na ebu m nkụ. Enwere m ya. Enwere m ebu m ya ka izu ọgwụ bụ ọgwụ. I'm at home to maybe AC in a wash. I'm not mean sweat a lot. Catch on so. Hey, I'm out for room here.
I don't see any baby. I don't see any baby. I know this. Mama! Yeah, Paulinus. Ogini can not cheat them since you can't have a phone. Go na gaga. Go can't you see? Can't you? Ogini. Get them wire. Get they go. Na hapo line go na gaga. Ogini me elen wa ibugala na shop. Okay, kwesi dị na-ekwu okwu ngwa ya ma ọ bụ ego ma ọ bụ ebugere shop ma ebugede. I kwesịrị ịdị na-ajụ m ele chọọchị anyị ga-aga kelewe Chineke maka ndụ m. Ọ gị jụ m ọwa ego ka anyị ji aga ọwa ebila Awụsa ọwa ọkwa ka ọwụ nọ n'elu ụjọ a na-aga azụ bụrụ agba a ga-eji buru ya otu ebulie ya elu gasị Chineke daalụ maka ihe ọma i mere isi ibugile paki shop ka ọwa ebugile mmọchari ihe ndị mmadụ karịrị na-ekwu gba na iriele m na ka ote daman onye laịlaị chirie nwa bụ ya gbachara ya bụ ọhịa karịrị na-ekwu gba n'isi m asị nwata waralaga anwụ ka mgbe ha many years oruzi mgbe ị ga-ezetụli ya gị rie ya ọhịa karịrị na-ekwu na ka tụra Chineke mma that my life was saved and was secured. Obinigwe nke atọ lekwa aka m. Glory be to God for saving my life. Ke ihe na-akọ? Gịnị ka ị na-akọ? Paulinus. Kedu ihe na-akọ? Onwebeghị ihe nghọtara. Kedu ngwa ahịa? Kedu ego? Mgbe ahụ esi m buru mi gawa Onitsha mi isi ngawa Nnewi ga zụta ahịa so mgbe m bịara si nga pụta nga pụta wuru ụkwụ sị ka m si ụkwụ kọtụ ọjọọ chapịa wee pụta saịdị ebe anyị na-ada abụ ọkada bifo mgbe eze moto na-aga Nnewi so mgbe ahụ m bịara pụta kpọcha ọgaji udu gwa ihe ndị ọ ga-adọwere m na nnọ n'ụzọ na-abịa dịka izirizie m so m bịa pụtazie n'ụzọ ebe klota side expressway nke dị na road so mezie one man bịaga one girl gafere so mgbe that girl bịara gafee dị ma na-abịa gafee ha abụọ agafee so amụghọdụ m ihe mere ma ọwụ ihe ka e tere ha m n'ahụ mmalawo onwe m mgbe m bịara mmanụ onwe m ndị wo empty dama na-abịa kpọrọ m sị m mịbaiga na moto ha mbaiga mgbe m bịara baiga na moto ha bido ekpere m nwosịrịkwa ha na-ekpe ekpere na-abụ mma mmadụrigo Chineke mma mmadụrigo ego ka ya sị ha bịa na-agụ elu nwụrụ ọkụ ala nwụrụ ọkụ elu mụnwa na-agụkwa ala nwụrụ ọkụ elu nwụrụ ọkụ ala nwụrụ ya sị send down your power we praise you o Lord agụcha ka ha bịa gwa ahụ anyị na-abụ anọ shop ọkpara Chineke onye abụ ọma na-adị mma agụcha eke ha bịazie abịa wepụta olive oil na mmiri nsọ onye ọbụla kpee ekpere ka ọ ga ha dị ogologo ndụ nyarị ndụ ka nka gba isi awọ bikwe n'ụwa dị akụ ya niile oge ịma na ote m na-esi achọ ka edere m ndụ bikos ama m na ị ga-adị ndụ ọkwa nke ahụ ka m nọzi chilizi aka elu ka m na-ekpezi ekpere nwụrụ abụrụ ha fee m ajụ mara tetewo n'akụkụ ime ọhịa ka esiri ote ndị mmadụ agbakọọla adọba ambulance ka ha buru m gawa mochari nkulite ndị mmadụ akpụlagachi ọsọ na-asị ewu God of wonder na ndị Chineke o mere eme na akpọ because ha che na mbe atata anwụchala ma nwụọ gịnị ka m ga-akọrọ mma m otu mkpụrụ nwata nwere ahụhụ si isi ụlọ na ama mụta esi bido ụlọ unu ahụ niile m tụrụ dizie mgbe a ga-esetụlụ m ekwesịghị eburu ọnwụnwa bịa ọga Chineke hụrụ gị n'anya awa chọrọ ka aha gị mebie ị ga-emezi ezi ka isetụlụ ma lawazie gacha ihe m ga-eme onwe m Paulinus ị ma na ịwa anụ ọhịa iwe ezigbote anụ ọhịa ihe niile ị na-akụ eri dị mkpa aka gị
wụ na 500,000 naira m jere gị ji gaa ahịa ọ ya ihe niile ị na-akọ eri nwaanyị na ha eburughị gị tii gị na ambulance nwaanyị eburughị gị ịma ihe mere Paulinus ịhụ na n'ụlọ enu o site n'ịhụnanya nwere ebe nna gị nọ na nne gị nọ na vileji ata ahụhụ ndị ọzọ na-gbara m odibo ebe a onwebe nke meruo otu mpempe ihe i mere nche na aha be ha ọ n'ịhụnanya nwere na nna gị ejie gị nke mbụ ịkọ akụkọ ugboro ịbụa ịkọ akụkọ nke ịtọ ịkọ akụkọ ọ ya ka ị natara ebe a na-akụ echikwe n'osisi fere n'ọjị chine n'ọjị fere n'uji ya wụ na 500,000 agala Paulinus ọ ya ihe na-achịkọrọ m kedu ihe bụ na gị na ebe a na-akọ nshi mistake is always wrong. Mistake can hurt anybody. Eji m na asị Chineke keleziri ya na o debere ndụ m. DPO Chief Jude ahụhụ nwe cheta nna ya akwa nọ n'ọfịs kpọrọ some of your boys bịa na be m ugbu a bịawa na-abịa ugbu a bịawa ha bịarute gị kọrọ ha ihe ịma ihe mere iduola onwe gị ijila aka duo onwe gị mgbe polisi rute kọwara ha ya aghọtakwa m nke polisi a aghọtakwa m ya o agbakwala m gụ mbụ ọkwa na staịlụ iji chọrọ ipushi m ewu ọgụdụkwa wọkụ ọgụdụkwa gakwa ga-ajiri ese mmadụ ole mpa mgburu ma ya nwụọ gakwa ga-ajiri ese nga ya o ọgụdụkwa otu gị na-ahụ m otu gị che na nwa ọdịnarị ahụdụkwa m ọdịnarị anụkwa m lokal anụkwa fọrin gị sịkwa ibiri anyị ga-ebiri kwu ya polisi emerụkwala m ahụ ego ole ụdị ego osef ego ole ego osef m ga-eji maka ya gbafuru gị mmadụ ọ ga-eme mistake nke ọnụ ama m amany mistakes i mere na ndụ gị aka ga sif na ịchọchụ pụta otu wụrụ mmadụ mistake is always ọghọm. It can happen to anybody any day anytime. Ọghọla m ụlọ ọghọla m ọ gị setụlụ ọmụ diga m ego diga m onye ga-anọ na mịa ka chọọ wee a ga-esi asụ na mme mere ugbo ole ka m rigwele ego gị amaka m zụrụ na skuulu zụchada ged ya agaghị alụ onye ọdọ mgbuo o mere ịnọ na ya kamgbe eme ahụla m ọdọ na-awụda ụmụ obere ego nda m na-eji eme ihe ha ya dị ka agwọla m efurefu ị na-akpọrọ m polisi ngwa m ekwewo 500 akwala gị balansa m dịka efuru afọ Fabian duru nwa boy esi ama m ego na onyere almost 10 million naira wepụkwa 500,000 na 10 million nke nye m diri menu abịakwala eme ejikwa ụgbọ ejikwala edisaji m ịgbara na ngwa ka mgbe ịsịkwa m aga ụlọ ahịa onye mgbe ị ga-edu m na gị diga m ahịa sigire m nwaanyị ukwu eche m nwa na-abịa abịa ka katkis nwanne nna gị mụ na ya yibiri na anyị ga-abịa na obodo ọkụ na-enwu n'elu ka anyị bịa hụ na ọga gị ka ị setụlụ gị nke anyị nọtaziri o chenjiziri obi ya mezie ya setụlụ gị ka ị latawazie settlement isi settlement ka isi gịnị so agwa Chineke na ogodori na nwoke a setụlụ ma esetụlụ ogodori na okwuteduru okwu settlement okwe m na-edi ogodori na onwe otoshi kpọtụta ya aha ma onwe otoshi isi m ngwa lawa emechaa na aga m abịa ka mụ na ndị ngọ ọnụ hụ okwe m na-edi
nwoke gị nwude dị mkpa ọma ha ka m nụ nwokorobịa ibe m nwude m otu ela m n'iyi just kwapụga m like that na enweghị ihe mere ya. In fact, ịmakwa ihe kwesịrị ime ugbu a bụ ịkwesịrị ịga aga chọọ ihe dị ndụ gụrụ ewu dị ndụ ma ọwa ọkụkọ dị ndụ just gaa n'ụlọ nsọ otu a ka tọra Chineke mma na nji ndụ m wee bata ma ọ bụrụ ya akara ibu m n'ozu ugbu a bute ozu m ote tọgbọrọ gị nga gị nọ nga akwa na-akwụ. Chineke ekwekwana aghọtaghị m ihe anyị na-akọwa kọwa ya ebe ọ ga-edo m anya aghọtaghị gị. Kedu ihe your problem sef maka ihe your problem sef kedu ihe na-aghọta ha are you ghọta hụ na m sị gị na enweghị anything like settlement ka ị ghọta hụ dat na nwoke akwapụrụ m na be ya ka ị ghọta hụ dat na nwa okorobịa ibe m lechara manya otu gbawa m aka ka ọ na ịghọta hụ dat na enwere ihe dị ka settlement na n'ije m batara ke nke ị na-aghọta hụ. Polycarp ka ebe nọ mejọ gị ka ebe nọ jụrụ ihe ajụjụ a njụrụ na onye ajụjụ na-efu ụzọ ndị ajụjụ efu ego ụzọ this time around ọ mgbe mbụ ka a na-asụ onye ajụjụ na-efu ụzọ kwenedi ugbu a onye ajụjụ ọbụla na-efu ụzọ gị ma na onye ajụjụ na-efuzi ụzọ na gagoro ọpụ iwe ka na-elie ụmụ okorobịa ndị anya ha na-achara ede gagoro jụọ ha ajụjụ ka ị mara ma ị ga-efukwa ụzọ n'ihi ha ọ na-ajụ m ka na-ajụ m nke ọzọ ekwele nwere iwe ihe a nwoke a mere m fesi agụ na awụ kọsị m fesi agịrịkwa laik m asị chiri na biko bịa nye m nri ọ na-ajụkasị m ajụjụ ọzọ nke onye si ụzọ ije bọọlụ anyị si ụmụ ya n'ụta ihe anyị si gị n'Ọnịcha ofe akwụ dị ka na-esi ofe onugbu iricha ofe akwụ ọ na-amasị ụla ma ọ bụrụ ndị Ọnịcha ebe m si nata asị ọ na-amasị ụla ya na-aghọta ibe nna ha akọ so mana ihe a bụ ihe a na-awụ ichicha na enwe mgbe m ga-anọrọ ụta m cheta nne gị ncheta nne mma m ncheta nne m na-agba you have really proven to me that you are still a mother. Akpọ ọga m obi fere ya azụ obi tara nwoke ahụ mmiri na Chineke ga-akpọrịrị ya ọkụ ndị mmụọ ga-afọrọ ya kwa m ọkụ letara anya dịkpa ha ka m nọ chọrọ ire nda m useless onye nwa ụdị ndị a ka ekwesịrị ịda akpọ ndị obi akpọ local gọọmenti obi nọ ya n'azụ elecha dimkpa ha ka m nọ how much ego one ordinary 500,000 naira ọ bụkwa na ejiri m ya mee ihe na-adị mma ihe m jikwara eme ba onye ọbụla nọ in his rightful sense na-agaghị asị yes that this boy gbanyere ya kwute maka ya tinye m na nga kpochie m na police cell. If you saw what I saw in that police cell gị mere nwa gị ebere as if what I did is something that had never happened before. What I did can happen to anybody. Okay, my friend, shut up. Mechie gị ọnụ. Shut up. Timba nwoke ha ka gị otu anyị ha ka ọga gị werere ka mụ ka 500,000 nye gị ka ije gote ihe gị kwere maka apata nwaanyị tụrụ 500,000 tụba n'ukwu nwaanyị pụta ebe a na-eme nkwoghere ire eme ma ihe eji eti mkpu a okomis na ihe eji eti mkpu a bụ bikos na efuro ya bụ ukwu ma mmege fọ apata ihe awụrụkwa apata nkịtị ọ bụrụ just anyhow apata ihe abụrụ apata ụmụ chingom apata awụ onye ọbụla bụ nwoke hụrụ apata ga-atọ ma ọ ga-eme ihe mmiri ife mmekarịa onye ahụ abụrụ nwoke. Gịnị ka m mere? How much? 500,000. ụmụ boyi ibe m na-eji se ife ụmụaka na-ere pịa wọta a na-eji otu ka a na-eji emere ha saraka hi ma ụjọs akpọ ha anaghị ebe ọ na joint ụlọ akpọ gị bịa ebe ahụ onye egwuri egwu ekpuru ego ọ ga-akpọnye o kwesịrị ịdị happy safe na mere hụ ụlọ ya gburu ego ya tinye n'ime apata ahụ makwa dị apata ahụ ihe awụ nnọọ mmadụ iweta ego tinye na a very beautiful shrine m tọgburu ego ọga ma a very wonderful if na ọga m full this girl maka chukwu ya re shop ya re all his belongings ya pịka bịa ga na-ebule m atụrụ kpọ ebulu gba aka nwa meaning na agba m aka nwa iri useless n'ihi kwụga n'ihi isi gị ọ na-apụga tapreta ahụtụkwa gị iro megidekwa gị ma aghọtazikwa m nke ikpeazụ aghọtazikwa m ka isi kwado iri useless agba m aka nwa ihe na-akọwa aghọtagha m ka isi kwado nke ikpeazụ ahụ ihe abawago na mkparị ihe na-akọzikwa na akwụkwọ akụkọ mama Aṅụlịka ana na-akọzikwa ụdị akụkọ anụ ụwa kịta ụwa asaghị anya onye gba ọta drọp etinyezi aka n'akpa ọ bifo ka a na-akpọ ụga na express kịta azị ụdị ihe ndị a dịrị emezi nke nwụ na m dị useless instead of you to put hands together ka mụ na aga abụọ si tie together IT mo mụrụta ga-esi wee surprise ya nwoke ma napụta ego ma setụlụ m
ma ụta ga-esi mee ọ bụrụ na arụsị anyị ga-atụọ ya na arụsị ma ọ bụ ụmụ chọọchị ndị oloro ọhụrụ ọwụ chọọchị mana ọwụ shrine abanye ebe ahụ ha were their church shrine power tikọta ya together ehuo nwoke ma n'isi ada na-arapụrụ ya ma wee akọ ya ofu ọrịa mgbe a na-akụli egbuori ya ha na amasị ya yes ọ ga-aga isetụlụ nwa bọyị ya a ga-eme ya otu ahụ anyị gwaghị ihe ha ga-ekwu anyị kpụrụ ya bịa ebe ha kwuo the same thing ya adịzi ka Chineke kwuru mana ọ ihe anyị gwara ha ka ha eme ya eme ọwụ nke anyị ga-adị iche gị nọ ga na-ebule emume ị na-ebule emume sị n'ukwu nwa gị hụrụ ukwu ihe dị masị ihe dị mmadụ eme ego ebe mama gị hụ this girl ihe nọ ga na-ekwu because you didn't see this girl ọ bụrụ na ifu this girl maka Chukwu gị epeka nwa m fugodoro from afar maka Chukwu m anyụ from ahụrụ m ya from afar wetọ I have to follow her up ego m nyere ya is nothing to compare with ego ụmụ boyi ndị ọzọ na-atụfu okay enwe one girl na-atụ na-akawo n'ọchanja na-adịwa shop aya side aya na-akawo ego one nyegoro dagelo maka nke ahụ anụghị anụ mego na ntụ nwere goro na shop otu eburu dị gesi anyị na-eburu ga because dị nwa wọt godoro the thing enwe onye ga-awa inye ego gị lee ya anya gị si yes onye a this person what it mechie ọnụ nsị ka nnụ ntị a na-ekwado ya Steve na emere m ihe ọjọọ Chineke ka ihe mere ya na ahụ niile nwa m nwoke spendrị gbuchu oge niile o gburu n'Ọnịcha kpara aka nụta ebe a bịa na-eme nkweghere Chineke mere m ebere gbaghara m mmehie Chineke ọ na ime mmehie gị ga confess ya your sin agbaghara gị totally mistake emego m ya mistake is always ọghọm it can happen to anybody owo na anụ mmasị what I did is what I'm supposed to do as a man it can happen to anybody onye ahụ na-eme mistake the only ihe ọma ị ga-emere m now venture into the market ebe a na-ere foodstuffs gbutuo anya ala zụọ ụmụ ruru particles ndị a na-enye ọbara na-akpọlite mmụọ ụmụ moringa nchụanwụ galik jinja ma ụmụ afọ anụ ma ụmụ ịmagoro ma ama otu na-esi agalisi na-eshiri m shiwere m nri all the time ka m nwee ike recover from the lost mineral resource m lost n'ime police cell by the time I'm fully recovered m na-aga na aba itimizie together my brain na-abata anyị tie echiche dịka nne na nwa maazị otu anyị ga-esi abalị nwoke ma fim ọkwa ma fim ọ ya ekiri fim eziokwu irizini gata m nke onye piji eme nkogheri irizi gata m nke anyị na-akọzikwa tu ọkọmisi ị na-akọzi tu ya gbarakwa ọgwụ gị ṅụọ masịkwa m ka isi kwado nke ikpeazụ a ka isi kwado mbụ abụrụzi ka isi kwado kịta ọtazi m ihe n'aka ego onye bụ 500,000 ị ga na-eji aṅụ mmanya ọkọnọ mụa mama gị hụ nwoke memet na maka biko legodi ka m si ele gị just legodi ka m si ele gị ka ụdị mmadụ ebo dị ị chọghị bara onwe gị uru n'obodo a ya ọ dị m nnọọ ka gasị ka m were aka pijisie gị bụ nwa akpịrị ị chọghị bara onwe gị uru kemgbe ị batara na village otu a ka isi akwagharị ịkwụrụgbaga agbaga ịkwụrụgba chụọ gbatuo na-agagharị ka ihe wu your plan ele ihe obumnuche gị nwa gwa bụ Paulinus ndị ọgbọ gị na village amụchago ụmụ jide n'aka sọm jicha ụmụ ito ụmụ ịnọ sọm akwụsịla ịmụ amụ na-atụ plan ka anyị si webara ezinụlọ ha uru eso ụmụ ọgbọ m amụcha na nwa wa achievement no ka ma jọgo nwa wa achievement ebe ọ na nwa wa achievement ụmụ ole ka iji show us your children because we should live by example ọ na-asị m ụmụ ọgbọ m amụ mechie gị ọnụ ebe ahụ mba achievement nke gị bụ iweta ihe niile iji wee bụrụ mmadụ were ehunye na mpara ụkwụ ụmụ nwaanyị ebe ahụ achievement nke gị nọ nkụ ihe iji ekwu ihe ahụ efu hụ nga m tiri ego ahụ ọ na imege emege fụdatụ mpara m nwere n'ego a tige maka Chukwu ga apịka ọ nwoke ka m wụ ihe mere ihe every other man no every average man like me can would do ma onye ahụ nọrọ in my shoes gịnị ka m mere ihe ordinary 500,000 naira ọha ka asa anwụ ọha ka ego one girl n'ọchanja mmanya na-eghe akara ama m ife yi nwa ama m ego na-espendịrị n'isi ife nwa na ama m ọ mụnwa zụgidere ife nwa na skuul tụcha ya mechazi ego mechie gị ọnụ Paulinus onye ọzọ mechie gị ọnụ ga-ebu your problem for God's sake oke na chigwa m na parish ebe ahụ ị nọ na nwere otu na-esi elechara nwaanyị lụ asị nya problem ị na-enwe Paulinus
ọnụ gị kpara ọ na-agba ka telọ ka e bụ your problem agbago okwu osi ebe a banye osi ebe a pụọ afọ ole ka m ji tọ gị bụ nwa Paulinus makala ụmụsta mụ na gị na bụ ọgbọ afọ ole ka m ji tọ gị a na-agbago okwu ka ị bara onwe gị uru ikwuru gbaga agbago ikwuru gbatu just legodi ụdị ndị gị na ha na-akwụgharị na vileji a achọpụta na gị abụ nwa achọghị ịbara onwe gị uru isi nkopụ na-achọ ime gị Paulinus si be m pụọ na-ele m anya ya aba m ọgụ Missy Bego po. Paulinus, get out. Paulinus, save up. Nsogbu anọdụ. Kwa maka na m ebu ha moto bata. Ọkwa maka na m eji ha ọcha wee bata. A sị na mmege moto tụọ down na-eme ego taa na-efe n'isi elu. Ngwa nwa nwanne gị nwoke. Gị hụ nwa nwanne m ka ọ blood gị ji m na-anara big gị pụọ na Paris gị jizi m na-eri ụmụasị ọrụ thinking I don't know because na enwere oke m si mee mistake. Ọghọm mgbara aka lọta na-achọ ka m gwakwara ada gị sizi m si be gị pụọ. Ama apụ mana na-esikwa ebe ga-apụ dịkwa marakwa ya ịpụtara oge chọghị bara nwoke uru na-ekwu anụ ọfịa ị na-emere m sagin mgbe ị na-akpụtụrụ m akpa na mpara ị na-akpụtụrụ m akpa ị na-emere m sagin ọkwa ya mụ enwebeghị ihe nwere ma gwa ikikọ ntị mụ na nne gị afụ ka hafụ imejọ mmadụ mmejọ Chineke enwebeghị m nwere ịgwa gị Polika. Polika. Kemgbe ị batara, ihe ịrụga ahụ irie nne n'ụtụtụ, elakpuru, iteta, irikwasị. Ihe ịrụga si n'ụtụtụ ruo abalị, echi niile. Onye a ka ị chọrọ ịrụ onye ị chọrọ ịrụ nke anyị nụtara onwe ihe ị chọrọ ime Okomis ọtazikwara m ka isi kwado nke ikpeazụ a otu m si ahụ gị na you are sounding like a motivational talker or speaker. Kedu ihe ị chọrọ ịma about me? Okay, fine. Ị chọrọ ịma ihe o plans ma ọkwa nne? Huh? That is what I'm asking you. I want to know your plans. Achọrọ m ịma nkwado gị ka ihe ị chọrọ ime otu aka ya anọwa ịtụkwasị ụkwụ ịtụkwasị aka doing nothing. Onye m chọrọ ịma ka ihe ị chọrọ ime. Anyway, ebe ọ bụ na isi elu ọnwụ na ị chọrọ ịma ihe m chọrọ ime, maazị abịa nke mbụ achọrọ m ịtụkwasị obi na Chineke ọkọwa ya wee jesi ọnwụ. That is my plans. I want to believe in God because I say those that believe in him shall be like Mount Zion. Yes. So onye ọbụla nwere obi na Chineke tụkwasị ya obi nwe ihe Chineke hapụ imere ya o teka aka ọ dị njọ ọ ga-adị mma ntụkwasagide ya obi tụkwasagide obi ruo mgbe ọ ga-echeta m. He will make me a billionaire. Akwụrụ m ego ama m na m enwere ego kịta ego anọghị m n'akpa kịta mana m tụkwasịgide Chineke obi oge ruo mgbe ọ ga-eru ya agbanwe ọnọdụ m. He will make me a billionaire. Do you know you are very stupid? It is stupid. Achọrọ m ịkparị gị maka na ị bụ nwa m mana ihe m na-achọ ịgwa gị na it is senseless. I nwere uche I nweghị ọgụgụ isi otu a ka ị ga-eji wuru millionaire. Ịnụ na ego na-efe efe na-abịakwuta mmadụ ị ga-anọ nọrọ gbara aka doing nothing then at the end of the day ga wuru millionaire. Okwu ị na-ekwu naanị iwe m iwe and I'm sure you are aware of that. Otu isi ekwu okwu na in fact ụmụ karịkịrị iwe abawago m n'ime. Hapụ m mụ na chi m ka anyị kpazie
because I believe in God. Since faith can move mountain, there's nothing faith cannot do for me. Enwere m okwukwe n'ebe Chineke nọ. Chineke we ya wu mgbọrọgwụ dị ike onye ọla makpụrụle n'ime ya ma onye ahụ adị ọcha. If faith can move mountain, you know how big the mountain was. But only faith to move the mountain to eburi ya kasasị ya n'ala. Words of Jericho ejiri ha makati. Ihu ka eji shovel ugwu ala akada word of Jericho. Nwa udo okwukwe na abụ nkete ka abụrụ abụ guy around the word of Jericho shote lotion. Lotion ga-eshere na nke m ya agbanwe. God goes around doing people well. He goes around blessing families. He goes around lifting those who have no hope. Allow him to lift me up. He's a lifter. Oh, when you lift. Ya lift him, go ga do am n'ebe dị elu n'elu milioni ọ ga atụkwasị m. Ya no bigi kita no okwukwe gị na ntụkwasị obi gị bụ na ị ga-awụ milionia doing nothing. Baraka wuru milionia. Nya ofu akụkụ ụnọ emepe otu a ego esi n'ime ya dapụta dakwasị gị. Inwe ego ewuru milionia ọgwụ na ihe ichere n'obi gị. Nwere ihe gbara Chineke gharị. Nwere ihe gbara Chineke gharị. Fagala gị ịkọ. Chai! Ka onye mere m ihe a agbamaka nwa. It's obvious na agbamaka nwa. Onye mere gị emege na-ajụ onye mere gị ihe onye mere gị ha maka gị mere onwe gị ịhụ na ezigbo di ga-alụrụ ụmụazị ibe gị lụrụ di Lord Dangote ụmụazị ibe gị gara ịlụ di ote dibịara ha sị no dike ebe ha jụrụ gị hụrụ onye apalị gasị alụ ọgụ mgbe lụrụ onye apalị what do you expect from the children ọmụmụ gị ga-abịazi wụrụ ndị apalị ebe ịlụ onye apalị onye aka na-esighị ike I took after my father. Jesus. Agwa aghaghị ịmụ ihe ogologo onye na-asọ na akpọ mmadụ ome ka nne ya wụ ihe ọjọọ. Gịnị ka what did my father make out of his life? Gịchana man ho story. Then you prove him wrong. Prove one na get wrong. Oh ma nwe wrong. Do something out of your life. Oh nwe wrong n'ime me prove onye na-enwe mmadụ ga ihe ọ na-enwe ha. I don't have wrong to prove. So allow me to be the way God created me. Ona sim prove him wrong. Who begin na agba mbọ wuru mmadụ. Dangote inu no tetere ụra wuru big man. Ọ Chineke bụ. Ọ hustle. Ọ billionaire ka Chineke mere ya. Dangote na ị na-ekwu okwu ya. Dangote no hustle wetin na hustle. Dangote agbarube ha mbọ ka mụnwa. Ịma ihe m hụrụ n'Ọnịcha. Ịma ihe m hụrụ n'Ọnịcha before m gara Ọnịcha hụrụ ana m ehi na shop. Ndị mmadụ lasara ana m ehi n'ime ahịa. Nke m na-echekwara ọga m ngwa ahịa. Ịnwebeghị ihe m na-emefobe ha. I have done my best. Let God do the rest. Mma nọgide nke ntị ya ji aka ya gozie m. Gaa nọrọ ebe a. Yes. Ahịhịa asụ onwe ya. Akpụ aka onwe ya. Vuo onwe ya. Bawa onwe ya. Yirie. Nsogbu anọ. Very soon ị ga-akpaworo onwe gị nri. Aga m ama ekpara gị nri. Ngwa mgbe oge ruru. Ọ maka nne ya na-enye gị. Onye iji nwa iji okwu. Mangola ịta gasọ. Ọ mmadụ kụrụ mangola. Mmadụ kụrụ ya. Gbaa ya mmiri. Ya eto. Gaa na-arachi ya. Ịkọ na-apụrụ n'ogige idem. Aga m ata gị ka mgbala m ga-egbe na egbetu m. Ọ mangoro ka ihe iji etu ọnụ mangoro nkịtị. Dysentery. Ha ga m racha ụbọchị akwụkwọ m. Ka ị na-etu ọnụ. Aga na-ekwu na-etu ọnụ. Dịka ọgbara mbụ ole. Gịnị ka di gị mepụtara? Naanị ụlọ nga ọ maka di gị nwụrụ. I know how ndị agbata obi onye ọla si tokwa ego arụ ụlọ mgbe di gị nwụrụ. Ụlọ aja dị ka m si na ya pụọ. Di gị ndị mmadụ gbara mbọ arụ ụlọ ejiri hụ nga ndị mmadụ bịara bịa lie ya. Orukịtara gị nwe ọnụ na-agwa m okwu gbaa mbọ. Enwesị m ike ịgba mbọ Chineke ga-eji aka etige m ga na ya hapụ ga mma nwụọ. I took after my father. Mpa m agbado mbọ. Ụkwụ juru mpa m oyi mpa m uwe ede nwanna nwere. Ọkwa ihe m ga-awụ. I have tried my best. Kọbọla ntiri aka ịma ihe m hụ na police cell. Ego ole ka m mefuru ego niile m sevuru enyecha m ụmụ nwaanyị n'Ọnịcha. Ha na-enyekwana m na-enye ha. Ha na-enye m ụwa agụrụ m ka agụda akwa m ka akwa m. Aga m ajụ ọkụ mmụọ dị eluigwe wara na-agba m. Onitsha ka na Onitsha. Keke na-achakasịrị anya n'ime ọhịa ka onye na-ere ana. Mmanya mgbe edosara gị n'ụlọ ya eside mụ onye fụrụ gị anya. Ute niile edosara ka ị bịa n'ụlọ eme onye fụrụ gị anya. Ebe ka ị gawara? Njụọ mma ga-ese ọsị na amaghị ebe ị gawara. Ka ebe ị gawara nna. Why are you following me around? No, come on, Jogi. Kedu ihe uru ị ga-erite na ị na-esogharị m ebe ọbụla m gara mbanye n'ime ọhịa ma afọ gị mbanye na nrọ ma afọ gị mmakpuo n'ime ebe ha afọ gị ebe ọbụla m gara you keep following me around. Why?
otu ịpụtara kịta na-elegharị anya n'ime ọhịa dị iche iche na-akwụgharị Polinus ọ ya kara gị mma ọ ya kara gị mma Polinus chebara onwe gị echiche kemgbe ị batara otu a ka ị si agagharị n'ime ọhịa na-akpagharị ọ ya wezigbo ihe ị ga-anọ nọrọ otu a chebara onwe gị echiche bara onwe gị uru kwụsị na ụmụ agba na-akpa Polinus onye dị ngwọ inyere ngwọ dọwara m na-eche ka m bịa ma n'ọnya gị amara m ya before but this time around I madn't ya wa gama ahụ n'ọnya gị again but anya m agwa gị akwa ịhụ ihe na atịarị na village a my eyes are on you. Polinus ugboro ole ka m kpọrọ gị ndị ọgbọ gị na village a jicha ụmụ ịnọ since ị batara ịtọ na-akwagharị n'ime ọhịa dị iche iche na-akpagharị doing nothing ụdị mmadụ dị ihe nka biko bakwara onwe gị uru oge nwa m ga-eme gị honestly kati nwanne dị m biko lụwa ka m bịara ịhụ ka ihe oge gbasara nwanne gị nwoke n'ike agwụgwọ m ka mma ka anyị ga-esi wee kpaa arụ mmara ka anyị ga-esi ime maka ọganiru ya maka na ike ihe ọ na-anọ n'ụlọ si n'ụtụtụ na oji echi na-ehisa ụra o tete orie nri onwe ihe ọ chọrọ ime onwe uru ọ chọrọ ịbara onwe ya ike agwụgwọ m nne ya bụ okpu m si ụlọ ụka wee na-abata wee fụ ya n'ụzọ ka ọ na-elesasị anya n'ime ọhịa ka ndị na-ezu ohi ọkụ mgbe jụbịasị ya ebe ka o si ya bụ okwu okwere asị asa kịta mụ na gị nọsara m ajụjụ ahụ mgbachi nkịtị nataba nsogbu adịghọ abụ nkata dị oke mkpa ka anyị kpaa ya n'ihi na anyị gbachinye bụ nwatakịrị nkịtị ọ na-anaghị anyị n'iyi ya bụ onye a ga-agba mbọ ka mara ihe a ga-eme ya bụgodi ibido rie ahịa ma ife ọbụla ọ ga na-eme wee na-enyere onwe ya aka a ga-eme ya nwere ife ọzọ biko n'ike agwụgwọ m kee nke na mmadụ ya nọ ndụ tụkọ aka tụkọ ụkwụ si na ya na-eche mgbe ma na-asị n'elu daa ka o rie na onwe ihe ọ chọrọ ime onye isi dị mma na-esi otu eche echiche ahụ ọ dị ya bụ nwa biko gị ka nna ya enwe onye ọzọ m ga-agbakwu so gị bụ nwanne nna ya mma afọzịrị biko nyere m aka ka mma m ịgwa ya okwu ma ọ ga-anụ gị ntị ma gị gụ ntị n'onu o sọwadoro anụgo m ihe kwuru mma agba mbọ ka mgbe ya okwu ama m na-agbaligo m kwamgbe ka m nwee ike fụ na mgbari okwu ka o gee ntị ma ya bụ nwa dị ya ege m ntị nke gị ọnụ gị mara ọfụma mana ka ụlọ si na-adị tupu di gị aṅụọ emere okwu ọ gwara m si m gba mbọ ka nledorie nwa gị nwoke fụrụ anya bụ okwu a ka m ka bụ n'isi wee na-akpagharị mere na achọghị m ilefuru ya anya ka ha fee na n'ihi na-ekwere nwanne m nwoke nkwa na mmemme dịka okwu mana ya bụ nwa gị nwoke adị ege ntị bụ eziokwu atọwughị m ya atọwu mụ abụ mbe ime n'afọ nne ndị nne ji mụ n'afa di gị bụ our senior brother mụ the last born dị ọdat na Chineke na-akpọrọ m oku mere na m achọghị ibi ndụ rere ya bụ nwanne agwa okwu ọ dị ege m ntị ọ dị anụta nke m na-ekwu n'elu ofu nwa nji o nwere ọzọ nji ọ na-achị na n'iyi na-achị isi m n'aka mmepụ ka ihe mekwara anụ ka ihe mere nne biko nyere ebe aka n'enwe onye ọzọ mma gbagburu n'ọzọ gị nwa ebezina na-agbalị gị ike ha m dịka m na-agba gị izu ụka gara aga anyị na-ekpe ekpere n'ụlọ ụka etinyere m afọ ya na ndị emere ekpere n'ụlọ ụka iji fụrat na m napụtara ya bụ nwatakịrị na-agbụ mana anyị ga na-agba mbọ ka anyị wee bụrụ mmadụ we can never lose hope ọ ya ka nke ihe buru n'uche we can never give up anyị ga na-agbalị iji fụrat na ya bụ nwa na ọbara onwe uru ebezina akwa ka anyị onye niile okwukwe ka anyị ga-eji na-eme ebezina akwa don't worry.
Kelechukwu nwa akali. Mba. Chere o. Kelechukwu nwa akali in Kenya. For where backyard in Suba Gate here, where all of us they play draft yesterday. We know they do anything before. Wait. $500,000 every week. Ongonokai. Warana buy every week in here $500 US. I mean $500,000 US. Hambano. Not even I would just ask all 1 month. More in a year. Or every week. Bam. 500 US dollars. Hey! Bam. This can't be true. This can't be true. Chile. Okay, writing it here, I will not undertake it. When you're not my boy, I should be do. Oh, from street like play. You're not about the name exercise every day now. Here, never was name it pium from street. You need a destiny helper. When you be a coach, you gain $1 every week. There are millions of dollars. Hey! 190 million naira every week. Hey. Chere ihe agbakọtakwara m ya. Chere. Divided by 2. Eliza Nemo. Asịkwa m. Onye ọbụla na-agba bọọlụ ga-enwe ya ote. Ndụ ha change under 2 seconds. Asịgo na ọ zụrụ ụlọ na USA, zụrụ ụlọ na UK, zụrụ ụlọ na Paris, zụrụ ụlọ na Ligue 1, n'ụlọ ebe anasị nsị ndị na-agba bọọlụ ememere na anụ ụlọ memere ego. So every week 190 million naira anabanye na account just 1 week. Ịgbakọzie per month. Lezi ịgbakọ ya per year. Ọ kpari ma ọ bụrụ ndị Yoruba na Hausa asụ Shekena. O kwukwere m nghọta na ọ na street ka onye abịa. From street to street like play. Ma'am, ya wee ga. Nwoke ile ama abịa m. Nwoke ile ama na-eme coach. Aga m abịakwute gị, ị ga-ekochi m. Ọkwa football. Chineke mere ebere academy fit. Age ade onye ọla togo na age. Garuba mbuto age. Mbuto ye pam butucha ya piam. Wetu onwe m ala. Narịa passport. Bidozie ihe a na-agba. Ma ebutede ego na onye abutede. Nke ọwụla ekpere ya mam. Taa! Kelechi nwa akali ntakịrị nya. Kelechi nwa akali ntakịrị nya. Onye eze obodo nga nna ya na-eso aga n'ụlọ nna ya ihe ya esiri. Ka a na-akọrọ m ihe a. Nsogbu adịrọ. Ọkwa mụnwa ihe agbụgba. Ekele dịrị Chineke na aka dị m fit. Ahụ ka dị m gana agaghị m Onitsha gaga dị drọ. Adịbe m light. 190 million. Ezinele
mama okwu agbaala o nwere ihe m ga-akọrọ gị ugbu a m kọọla gị ya maka sị ka o nwere ike arapụ gị arapụkwa gị anụ ọfịa mama gị ka ihe good news ọwụ ara ji agba m ara gbagbuo gị ebe ahụ ha na-egwusakwado gị egwu ọ wụrụ ara ọgba ka ị ga-eji gwuoro m egwu komisa na-egwusakwa gị egwu obere ihe ugbu a gị na-eti wowowowowo anyway that is by the way mama Chineke emepegoro m ụzọ ọganiru o mepere m ụzọ ndụ o mepere m ụzọ ọ ga-awụ venture into it now ha ọnọdụ agbanwee ebe niile echenjie gị na-echizi ndụ ngafe na na-etuzi ma a na-etu ma aha ọkwa ịma ele ahụ Kelechi Nwakali ka ezi obodo na ọkwa ịma Ronaldo Kelechi Nwakali na ahụ ka ezi obodo nke dị ọcha ọ wụrụ ndị a na-agbabu bọọlụ ama m ha ihe mere ha nwụna ndị mụ na ha nọzi n'otu ọkwa in fact anọ m otu na-ahụzi onwe m ka nna amakwa m na ịgba futbọọlụ ihe nọ m n'ọbara futbọọlụ nọ m n'ọbara akara aka m ifo otu ka m nọzi na-akpa ya ote pịam kpakpo n'ime net mama Chukwu echetago m big time bịa ị hụrụ ime ọbara gị bọọlụ anụ ọbara gị ahụ ihe ga-egbu gị n'ịka ngwa gị na ndụ gị ma ndụ ọzọ ọgwụkwa na onwe ndụ ọzọ dị adị o emekatakwara meghe ọnụ ga pụta ihe gbasara bọọlụ na ntema ọzọ ị nụrụ ya ka ihe ma gbasara bọọlụ anụ ọfịa chirigori ka njọ ogo ka okwu iji agba bọọlụ ọkwụ nsịkọ ga ka ọ fọrọ ọzọ ka onwe nke dị na warehouse ị ga-eje weta wee tinye na nke a ka ị wee gbaa dị bọọlụ ka ebe ọ dị komisi m mgbe ọbụla gị na-asịtọ iri mgbe ọbụla gị na-akọ nnọọ na-akọtu okay fine ama m ihe iji ekwu okwu a ọ maka na ịhụbeghị m ebe m na-eme exercise ịhụbeghị m na my morning training ịhụbeghị ebe m na-apịrị ya gaa na ele ahịa agbakọba high school ebe ahụ ka anyị na-aga eme training ọ na-efugo m before fụ m ka m nọ n'ime ọrụ na-akpọwa okwu ikwuru bụ ị gaha na-ekwe but that is by the way enyere m gị information ihe m chọrọ ugbu a ka ime gịnị ka ị na-akwado because very soon I am becoming a footballer akwụkwọ ụmụ ruru footballer ndị a ga na-akwụ Polycarp mechie ọnụ chọọ ihe ị ga-eme bara onwe gị uru mechie ọnụ bara onwe gị uru na ịka ngwa gị ijegokwa zaa nwanne mpa gị wụ catkis ọ na-achọ gị jee ka eze ya ka ị mara ihe ọ na-achọrọ gị za ya for what gịnị ka m na-aga ịhụrụ ya fọ cherekwa m agwa gị ọkwa ịhụrụ nwoke ahụ kama m ga-eji ịhụ ya ma nwụọ gwagwụla isi ihe m fọ obi m na-agwa m na nwoke ahụ wụ onye o sokwa n'ihe na-eme m ihe a na-eme m nwoke ahụ wa amụsụ na church na hide under the umbrella of the church ya wụ catkis elecha onye a ga-enye catkis church ya wụrụ nwa okorobịa ntakịrị dị ka ya ga-aga ịchọ ihe ọ ga-eme ya agaghị yigo uwe green aga hụ gị na village a lenye m agwa gị I can never see him for anything na-asị m ga-aga ahụ nwanne nna gị ya nwa bịa hụ m nọ mmadụ ka ọwụ I'm not seeing him for anything ka m gwakwa gị ya ma m ihe uji na-eme ịnụrụ nkohere na-agụ gị ka agụ asị otu a nne si agụ mmadụ ime nkohere a na-agụ gị agụ ọ na-eme nnọkọta njụ onwe m ajụjụ nsị ọ bụ sịkwa n'afọ ma ka m buru gị ọnwa itere ana mmụọ gị nye gị ara iwuzikwa ọbara m ọ bụ sịkwa m mụrụ ka ọ na-echenjiziri gị n'ụlọ ọgwụ emere gị chenji n'ụlọ ọgwụ ajụjụ ị na-ajụ m nkịta ka m kwesịrị dị na-ajụ gị in fact aplan chana m ede ya ese keep ya na-eche for the day of reckoning ka m gụpụta ya jụọ gị ajụjụ asị are you sure you are my mother because I'm not seeing any connection mụ na gị na-abụ nwere anything ọbụla na-akọnekt mụ na gị abụọ ọ na-asị m ọkwa ya mụ m ọkwa ya mere nke a mee nke ọzọ na-akọ n'elu gị na-akọ na lekodo atụmatụ ọma wepụtara ugbu a onye ọbụla bụ ezi nne mma na ọya mụ nwa eweta ụdị atụtụ ọ ga-adị very very happy ya weta support etim together kpakọ ya ozugbo m kwetere pịam ya na-akwụsị gị n'ọnụ mịa gbara bọọlụ mmi mere nke a mee nke ọzọ iwuchi m ihe chetara m ga-aga ahụ amụsụ dewere m otemre takịta m amụsụ talolo m from Onitsha tapụ ka mgbawa m aka ịrụkwasị ọna ụdị ya shiri nwaanyị ahụ m bigiri ego ahụ ya esi amụsụ m ga-aga ahụ ya let him come and see me too ọgwụ na nne ya ịma anya ya rie nne nyụọ nsị nyụọ mamịrị ọgwụ na ihe ịma anya ya amụbara ma na-ebe amụanwụ ebelebe kwube ebelebe mgbe ama amụbe nwa ma ya ga Chineke nye m nwa na enye m na ele o nyere m anụ ọfịa ya ife ata ana m esizi ya ya ka isie ya nonsense foto dịrị Jesu biko ekele dị Chineke na m fụrụ gị nwa ka m bịara ịfụ gị na mma gị ka anyị nọkọ ọnụ kpaa nkata banyere ọnọdụ gị ya ka nkụ maka ya wee bịa
banyere ọnọdụ onye banyere ọnọdụ onye ị bịara ka ịkpa nkata gị na mma m sit down gị ka ịkpa nkata banyere ọnọdụ kem biko katkizm ajụrụla gị kedu mgbe i jiri wụrụ future planner kedu mgbe e jiri mezie gị eche m katkizm ka echiri gị asị onye ga-anọ n'ụlọ ụka na-etake the affairs of the church and not affairs of onye torugoro ịbara onwe ya uru jaka ya bara onwe ya uru gbara onwe ya mbọ. Why are you like this? Must you keep monitoring me? Amusu, catching you amusu. Can't you always tie your amusu talaya side kegi? Hapuka makama my room. Can you hear me again? Why are you monitoring my destiny? Ozukwala camera on the temekwala mdie ya hapuka na ma totoro mpompo. Mistake is always ogom already. Hapụ m ka m ghọrọ ada. Ahapụ gị ka ị ghọrọ ada. Omume ị na-eme na vileji a ọ otu a ka isi chọrọ iji bie ndụ gị. Chegodo echiche banyere ndụ ị na-ebi. Na m bịara ka mụ na gị na mma gị kpaa nkata ka a mara ihe a ga-eme ka ị nwee ike bie ezigbo ndụ bara onwe gị uru. Ndị ọgbọ gị na this village many of them alụchala nwaanyị ji ụmụ bara onwe ha uru. Ịbata na-akpụgharị isi ebe a ife ebe a isi ebe ife ebe ọ ya ụdị ndị chọrọ ibi. Obi n'igwe ma wuo otu ihe gba enwetu m ga-echikwa ụgba kama m hapụ ikwuje eluigwe. Kịta ka ịma na a na-aba uru aba kati ịma na a na-aba uru aba ka m bara onwe m uru ụmụ ole ka iji ele nwunye gị ele onye nwe ọgọgụ nwoke ele onye nwe ọgọgụ nwa how many children have you? Eche biko enwere ajụjụ m chọrọ ịjụ gị. Thank you. Otu ihe n'ugbu a kamgbe m na-gbara m gị ịgbaragharịba na parishes nọ niile na around this vicinity enwegwula ọgbọ gị onye gị na ya wuku somebody of your age wụ gị bata na church asị gị na ọwụ onye wee catechist of a church. Your mate n'obodo oyibo ugbu a na-ebulata ego na-agba mbọ na-apịrị ya na-eme so many good things. Ihe bịa na village nga na eburu cost niile nọ na church bụ gị n'isi gị wụrụ library church ihe niile amụrụ n'ogbote na ịmacha eche amụrụ ha all you keep doing is record baptismal card eche amụ onye ọwụ na-eche ọnwụ ya onye ọbụla nwụọ ndị burial lady abịa gị n'aka atọ ụtụ burial gị na-aṅụsị ihe chọọchị hụrụ gị n'anya bogu ọgbaghara n'isi ebogu ọgbaghara n'isi esisa ọbụla gị pụta n'elu ọrụ takụzoro agbamakwụkwọ ga-adị n'ekiti nwunye nwa lavenda na nwunye nwa nwere onye ibe ama ile ama ekwe gị na-aṅụ agbamakwụkwọ ga-adị n'ekiti alaba na joy ka egbe elu gbagburu onye akwụ ụda gị na-aṅụ si chọọchị mere gị ihe ọma ị kwesịrị ịgote eme onwe gị liberation ewelu uwe green yi gote yichie ego obi yichie ego anya yichie ego everything you can no longer think like a human being you want to plan my future ma nke ga dị futureless. Nwoke masị enwere ihe ọzọ na-ekwukwo m echebe apụ biko. May God help you. May God help us too. Ka Chineke na nyere gị aka. Ka eluigwe nyere gị aka. Nye nwa nwere ịgwa gị bụ n'ihi na ama m na ọ bụrụ gị nwa na-ekwu. Achọrọ m ka ị nwee obi nchegharị. Ka mmụọ Chineke bata n'ebe nọ ka ị nwee ike bie ezigbo ndụ. Amen. Ka Chineke na nọnyere gị. Ya ma mma gị bata egbe ya na m ochie wee bịa. Ka m chọrọ ka m na afọ ya gba mbọ ka ọ bịa ka m na afọ. Ọwụ na fada parish bata gị gwa ya sị ya na mmeso ha li hapụ gị n'ọgbụ ekere go ka ị nwere onwe go na eluigwe ga-enyere gị aka ele ahịa litani Virgin Maria dị asọ Jesu mere gị ebere onye ogbo ndị njọ onye ntasa obi ndị nọ n'afụfụ ha ncha gbakọta otu enyere gị aka maka na ị nọ n'elu afụfụ. A na-eme m ya dị ka mmekwu okwu too much. I know my right, I know what I want. Nobody to push me around as if I don't know what I'm doing. Damn it! Go to Onitsha and ask of me. Rigoro n'elu ọchanje nwaanyị ga-akpa ha kpọọ polipompo na agaghị agwa gị sọ ọmụnwa enwe na asa gafere m na-ada agba ya titi ngwa ya ga-ekwe m were last card ọga anyị ji etu asa ama for that. I bet na see if I don't know what I'm doing. I'm gayoyo. I remember a guy cannot guy gayoyo. Kweotago. Oburu ife yi eba. See, ihe ha match unu. Go to Onitsha ma unu. Mpa ngale ko di ihe akọ na ya my phone arụ na Onitsha. Oke mbara ọgwụ gị ṅụọ. Nonsense. Akparịkwara m o.
Hey. Mama. You see Sarah because come here to make a training. Ị gaa training. Ibe gị eje jogging n'ụtụtụ. Ha je eri nri wee aga. Mana meanwhile, Tonda nke nọ Sabisa Forest, emega press up. Ga-agbakago ọnụ a. Gbajaa gị dị ọnụ iji ekwuga na ijije training. Eleghị training ga. Eleghị ma ịgbaga. Ije ga training. N'eka nkwakwa go. Ịma na ịchọ iri nri nke mụnwa nne gị siri. Enwekwa n'ebe ị na-aga maka na ịtụpụ ọkwụ n'ụlọ a onwe nne ya eri n'ụlọ. Chineke nna. Nkwote m shele gị. Mama nkwote m shele gị. So, ikpebiele nnọọ na ị ga-awụ ogbochi nyere m. Ekwuru ekwusi mgbe ọbụla ihe ọma ga-emere mmadụ, a ga-enwerịrị hindrance. Mgbe ọbụla ihe ọma ga-emere mmadụ, a ga-enwerịrị ogbochi otu onye must stand as a hindrance to that person's success. Lekwa ya m agwa gị. Kama ị ga-awụrụ m ogbochi maka chukwu m adọ gị vam. You nweshi ike stand on my way to my success. Akpakwanye ya gịnị? Instead of you to prepare me, kwado m ọfụma hie m aja n'ukwu ka m nwee ike nweta fruit. Gị nọ ga na-akọtu. See, onye ọbụla nọ ndugoro ike ime. Na mere mistake yesterday doesn't mean I will do mistake forever. Mistake is always ọghọm. Ọ ihe mistake owo. So don't take me as if I don't know what I'm doing. Paulinus! Nachiata azụ. Paulinus, come back here. Nachita ebe a. Hi. Kedu nwa Chineke nyere m ya? Hey! One day, easy. Okay, banyo here, because me okuru oku. Banyo. Chinekele. You go what? Chere. Otogo kisi na abata ihe ugbu. Mba, let's go to Togo. Maybe from na kitchen bunu mwe na apụta. I know bunu before. If we see Togo ato down, I be see Togo. Ogo onye mpi anya. Isiele Togo ma ahụ. Na men. Kije obai kelechi wakali. Na men, no kelechi asema agbachitu anya because him na don't worry to go down. Emecha ma exist. Ke ye na eme ke mgbe irapusi Onitsha. My brother. When we Onitsha, Akobo tempted to happen Onitsha. A very long story. Home video. I'm telling you, 1 to 10. The whiskey. I to go to okay. Okay, one. I to go down. Yeah, sharp. What we to go? Hey, to go down. I'm keep face ya gana. Kevilo. Obi ma akpagbu m kana m fọrọ gị fad. Kekwana maka Togo. Ara akọ ka esi agba egwu aja. Yeri mma akọrọ oke. Na Obasanjo na elepia wọta na ọchanja. Ugbo. Ịbụrụ na mgbu. Blue film be chọ nke goli a nọ na tinye na palo be balance ana akọ blue film akọ. I know. One anje before onye edite ego me yotago. Tai. Meanwhile, je gba na to down. To down. He got to down. Hey. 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 Ima na Togo. Am asbe bonjour make myself. Akasona. Bonjour make myself. Akasona. Maka so bụ na Onitsha asị gị elada nlagba. Okay, elada nlagba. Nya elasia mmiri mpai ya ala ma onata. Onatazi olaba. Olaba. Onitsha soka. Okay for Onitsha. To God Onitsha the woo. One je to down later. You go. Tai. Aka ga aka na emetụkwa otu aka mgbe ahụ tai. One time. That I want. Hey. One. Album be ya oga. Tai. Hey, abega man. Ọ gịnị dị ka ị na-akọ? Enweghị m onye nkwa aka. Ife niile ga-adịzi ka esi wee baa. A na-agazi gị ụmụ ife ma a na-emegasị eme ma sigara. Hey! Tell me, ọ gịnị dị? Woo! Woo!
ogani Elisa nnem le mama biko ama m nwere akpa gana m ozugbo n'ime nwe m chọrọ iji agbagaga bute ka ebe ịgaji ekwebeghị m ebe ịgaji ejuga m Ghana Moscow ịgaji ebe mmalekwa na awụdum children awụdum children adị ma na-eshi m eshi adị m alaik mgbe ụlọ m naghị ihe ote gị na-eme m adị ka ụmụ children ọnụ m amazi ihe m kwesịrị ime at the right time chọrọ m akpa Ghana Moscow biko ma eji gaga bụrụ ihe m chọrọ ịga bụ ajụga nga ebe ijeji ị na-ajụ m sị m nwere Ghana Moscow ele ebe ijeji okay if you must know Chineke na-eleta nwa mgbenye ọ zala m ekpere ọkwa ime egwu a na-aga sị Chukwu na-aza ekpere Chukwu dị mma onye na-aza ekpere Chukwu dị mma ọ zara anyị ekpere imenyi nwoke a na-akpọ Ojoma na nke side be dar for ha nke no Togo Ojoma Togo down mama Ojoma atụọla down n'obodo ịghọtago ife niile ga-eme people talk and them shi na-akpa abaghị ka nga na-aga anara ebukọsiri ngwa nwoke ha achọ m gara ugbo etima akpa eji ebu ime ihe ebu meshi n'ụlọ ọrị mma pụwa ama meburu akpa kem gaba ịghọtago tụrụ m akpa tụrụ m tụtụtụ ushi dị gị n'anya ezigbo ushi dị gị n'anya ihe iro na-emerikwa gị nya mgbe ị batara mmadụ one tụrụ down burucha Ghana Moscow in fact Ghana Moscow one ka i buru nọta mgbe ị nọtara nke gị ihere eme nya imeghere ọnụ iji eri ede na ịchọga Ghana Moscow nke a sef n'oru oshi ọjọọ ne ọnwụ na ịmara na onwe ihe inwe ịga ime taa ịba anya ime ụlọ ịhụ ruumu ndị a sasịa ya sachacha fichaa na ọnwụ na ọ karịa na ịmazi ihe ọzọ ị ga-eme onwe bins dị n'okpuru bed buru ya sinye n'ọkụ okoro nwoke mba gị ime ụlọ ga-achọ ihe rụ agaghị m eblame gị nwesị m ike ịta gị ụta marakwa amara that young shall grow gị na ha elele m anya gị chara mebi awala m efulefu mebi agaghị m abụ uru lekwa anya ka m gwa gị mistake is always ọghọm wụ ihe ọghọm ọ bụrụ na m ama ihe m kwesịrị ime mistake ọwụ ya wụ gịnị ọghọm and is always an ọghọm ọ ga-aghọ onye ọbụla o nwere ike ime onye ọbụla at any given time so don't look at me as if I don't know what I'm doing come on Ghana Moscow nkịtị gị na-agwa m okwa Steve na m amazi ihe m na-eme nsogbu adịrọ ama agasị abata ọ ga-emekwana gị ba m n'anya nwa mgbe nta Obinigwe ga-agba satellite m ọ sata peji m ihe ewude wee mee n'ime ndụ m mgbe ahụ ya mee gị va m n'anya ka njesi abata okoro nwanụ m mgbe ezi dị n'ụkwụ ụkwa obiọma akpọgbuola m nwanụ m ka mgbe mbara hụ gị arahụ ha ọmụrụ aka wepụkọ maka wepụkọ ma atụgo m down nwoke amụrụ ebe o buru ọgwụ mapụ n'isi ọgwụ ya a na-arụ ọrụ a na-agbọ mbọ ya ọkọba sins na ihe o ji ọrụ ugbo kọta nke a ka m na-etinye aka ka mgbe ọrụ akụ okwu so ma obere ka ihe na-eme nna e nwere this girl this our class girl na-afọ ya Nneka gịnị ọ na Nneka anụgonu dị mụọ ụmụ efe ukwu Nneka iburu baịbụl jebere ọchụziri ozugbo ego ugwu nwata kedu ihe na-eme dị afọ m ya na-ekiri ya ọkwa afịa ka ọ bịara igo na line anyị o biko Togo na o kwesịrị ibu ụdị ihe unu na-eri na Togo ga-ebu ka ezi ihe ọ nọ ebe ahụ enwere the other girl kwa Amaka ka anyị na-akpa Amaka ukwu that time Amaka dị ọcha na ake na-eme makeup mgbe ahụrụ ịhụrụ ya o tege ihe n'anya ịmakwa na afụrụ m Amaka Chinekele Amaka wụrụ concrete wave n'azụ ya ihu ike this girl and ọka anụrụ ọdịo kedu ihe ha na-eti dị n'ike ka Amaka dị ndị ma na oto ha ogologo ya bezi bịa nọrọ n'ala ike sara dịka nwa ndụrụ ala enwewo mbọ ya na aka na chi mana Victor ka ihite ụbọma Victor dị ọcha since ahụ Victor ka na-esogharị am zite ya anụ nne gị Amaka orube ha 35 years obere oge ugbu a ya nyere monopause otu ka ọ ga-egbu ndị monopause na-aga hụje ọ bụzi monobag mụ na akpa na ya njifu egwu na nwanne m kakwa nka gụnwa ya akanyụ m ka
ka nyom na nka. Onye asị ka nka ekpere ọma ka ekpere. Eziokwu. I know. Eziokwu. I know. Hey, kisi yo da rapo Onitsha. Udo dị. One. Na ibigo di otu ọbịbịa na the whiskey. Only me 200 there. 200. Is 200? Okay, 200. Ejiro mo Nigeria naira. Eji myself aware to down. So how you go down or do? Hey, na ana mo ku ike. O di ki ike teke. Ime aka na azu imere ike. O di kwa ka nya o. I know. Nchete also gonna principal gbara one day. That principal only is you. Afu. Ocho mo. Ai, gi mu onye mo we. We bus stop. Chai. One. One. Come here. Okay. I'm waiting for. Just 1 minute. One. Chai. Oh, the ego. Onye no. One. This is no game now. No, the way Miss Gum got one. Kamgbe mbata ọmụ na gari mụ tutu nwe enyi because gari Onitsha na gari ụlọ anyị ebe a nke a na-eme n'ụlọ ha ọ na-adị wuuu nke anụ ị ga-anwụtacha ụmụ ururu aja ndị anụ n'okpuru ya ayaya ị ga-aja nyekwa obi strength gari enye ihe ndị a niile ime iskogbuo na Togo sọsọ ya na-eri bụ ihe mọgụ by banku by the coiners of this one is out of order. Hi. Nwanne. Igbo ọzọ Igbo ndụ na. Igbo ọzọ Igbo ndụ. Wale iso bi onye ọzọ Igbo ndụ. Igbo. Valentine na ene. Enozi na abụ. Ya ijam jai. I know. Yeah. Nwoke nọ ọhụ nkọ nwanne. Papa asịma ma agbarute ndị ka isiri kpa. Ịghọtago amanụ m akpa na ọ ga-abụkwa ụmụ ihe ndị ị ga-achị ịga ma ihe nsị ma iburu akpa buru ibu because achọ ọdụ m akụkọ. Onwe ịchọ ka nsoro ije bute. Bu akpa na-asị ma ọ ga-aba nwee dị ka help ọgụ. Ọwụ ịmụ na mgbe ị na-abata isi emecha mbịa. So ya ka m sị ka m bịa si your childhood friend ama m na ị gaghị agbabanụ m aka and ọwụ na ị nyere ndị ọzọ ofu ke m ga-awụ na akpa enene m ụmụ akpa wọshịrị ndị agaghị asaizi si ama achọ ihe gbagotere na at least agwọpụ nsị osidebe mgbe m na-abata ọkwa na ọkada ka m nọ mba ifo trela so m n'azụ ka ebu m pick up ọnwụbere akpa nya n'azụ kezi ka mmebi ezi oke m bụrụ onwe m dọnye n'ime akpa ka iburu m naba m bụrụ onwe m dọnye n'ime akpa ịdị afọ ụzọ ịdị anụ ihe ịdị anụkwu ihe ịdị anụ isi ịdị anụkwu isi buru Ghana must go bịa ka m bunye gị gịnị kwanụ change bụ ihe ị na-eme na primary school. You can play with people's intelligence. Ọkụ isi Onitsha ngwa ka ije buru ka m nwapụtakwu akpa nsoro ị na buru nke ibu si Onitsha Iman isi obodo oyibo mụ nwachi Onitsha nga 300 naira erule m Onitsha. Onye gwa gị na Togo bụ obodo oyibo ndị Hausa karị ha mma ilu Onitsha ka ha mma na Togo ebe bụ obodo oyibo. Ị na-achọ ịgwa m sị enwe ha nwoke m ejuru m ka ị na-eme gị a ga-apịrịkwa ya biko ra maka n'ụzọ a maka garị nwa ṅụzi nwa for you ọjọ nwanne ma ihe mere ọ ga-akọrọ m na ebe ọ bụ na nwa m bịara ịkụ anwụgwọ and ahụkwala m otu esiri gbuo onye ibi mma foto o siri zie ya anụ ọrụ m nwaanyị kpọrọ m ụtọ ihe ọjọọ ka si ebe ọhụụ na ọ dịgo taa 200 naira m nyere gị kịta all my last card ihe ahụ ego m ji between me and poverty and ozugbo a m nyechara gị ya I became poor. So biko
achọrọ m ka inye achịkwa m ya ka njidegode ka anyị wee na-akọ. It's not a problem. On too hot. Ejiro m Nigerian naira. Kwa ngwa gị ozugbo nna anaghị akọwakwala ngị na mejiro Nigerian naira. Ihe nwe bụ sefa. Ngwa nye m ya, achọrọ m ịsọfa. Izie m ya ka m ga ebe a na-echenji agbazina speed n'ibido ya na-adịghị eme gị. Tụkwa m ichenjigo. Na akwụkwọ onye duru ga ndụ ọ bụrụ gị iwe. Inwe ebe a na-echenji sefa ka ije gbanwee ka nye ọkwa too hot ozugbo gịnị nwanne. Ego kirikiri ọ na-egbo mba. Kpọọ. Nye m ya. Nye ike ndị a, na-asị m nye m ya. Nwanne gee ntị ka ngwa ya mgbugharị ya afịa na onye nọ mmadụ nso na-anụ isi ezi ya. Onye ezi ka a na-amara ọgọdọ mkpụ n'ala na onye ụlọ ma ọtị ibia. Nwoke mma ibia bara uru mụ na ya buga primary school bụrụ ọyị tete bifo onye ọbụla achọba akara aka foto anọ ọtị ngọmmi ndị a na-atụgo a na-akọkwa n'aka ịmago ndị ọkwa mma na-achọ ka ntị mmeite ọnọdụ na be nna na-akọ onye nna agbalụ bọị si gịnị njikọ wee lie gị atụrụ elikwa m because ha kwuru ofu ebe ekiri mmọnwụ nwoke wepụtara ego mmụọ anyị mogoba anyị ka m multiply ya ego agbalie dị ma na-enye m badawa na mbaba oke eji ezuru m chaa na ahụ ụmụ Igbo nọ ebe a mere mba daily contribute because ọ bụrụ na ọ bụrụ akwụkwọ kama aka eji wee ọba awa were ụkwụ kpọta from Togo bata Lagos Nigeria but ọ bụrụ omenwuru na because ụmụ Igbo na-afụrụ onwefa n'anya ma na Togo anyị dị unite ezigbo unite na Togo Jizọs ife ụmụ Igbo dị unite ozugbo ntị mgbe na-amapụta si m nwanne ka efe ọsịfanekwa ọgbara m ụgbọ ozugbo tinyere m ife na-aba mma atụ ọda ahụ foto efom koli eti nke eti salat arụbaghị anọrọ ọfụma na nna agwa ebe eziokwu chọsụ igbu m igbuo m nwanne na onye nọ mmadụ nso na isi ezi ya ịma na anya mechie mbụba anya afọ anya nke ọzọ fụkwa ọ bụ na isogo m fụ bilivu onye nna akọ agwago m gị abụzie mba alịba ya kpọọ kasetị m na-abịrịba udo anọrọ m ọfụma bụla ma anọrọ ọfụma igbu onye anọrọ ọfụma kpọọ ịghọtago ọkụ nzudo ebube ọzụkọ nzudo ebube ọ dịka ọ nyụrụ anyị ma ata apụta echi bụ echi ọsọ anyị na-etikwa egwu nwaanyị ada esiri di ya nri nwoke mara ọgọdọ nwaanyị achịrị akwasị ya n'azụ ọsọ ya azụkwa na eke mmụọ ya amakwa anọdụkwa ọfụma ọkwa m na ele ihe m ga-akọrọ gị oke nkọbaziala ị na afọ Obasanjo ebe ọ na-ele pure water na Ọchanja ọ na bubu ugwu anyị na COVID-19 bụzi COVID-19 ọ ya ka eche enu ijuru m chaa ka efe ya eme ka anyị buru n'ọwụ ozugbo na orejigo mụ alegodila ele so ama m na owere ụmụ mbịagode eti egosi ya aka ife amapụta maka nna ndị mmadụ na-echekwa na fichọ mmadụ n'ime ofe akwụ lekwe n'anya o m na-echekwana na m wee felio ama m sị na enwere ndị m ka mma ụjọma ile ihe m ga-eme ụgba agaghị m agba aka ala n'ụlọ anyị maka na m dị otu a m dị laa n'ụlọ anyị mma m ga-eji mmeri ihe ọchị. She will use me as a laughing stock. Gịnị ka m ga-eme now? Ama m ihe m ga-eme.
amamihe m ga-eme. Ọnwụ otu ka mbụ, amamihe m ga-eme. Again. Hey yo. Huh? Polinus. Ele mere gị. Ka ihu gị kwa n'otu a. Ele gara must go. Ka yo. Ka ihu gị dị otu a. Etichana m ọkụ, saa pọtụ doma, echega gị. Ka ihe mere ni? Eji eme. Eji esi n'ihe ị gara ibute na nke enyi gị nwoke nụ. Ihe nkwụrụ n'ala ntịnụ dị mma. Gịnị mere? Hey, Chineke m. Ele ndị omemme anya ụmụ ihe ụwa na-akọwa nwaanyị alụrụ n'obodo na-anọdụ ihe kwụrụ na mgbaba anọ taa. Eziokwu. Ha! Akwa ma na side isi park. Ebe side ebe enwe kemba anọ. Isi ekemba anọ ihe ahụ gawa mụrụ ke ebuga akwa n'ọkwa ọtịrị ya wee blatio. Ke ebuga ụmụaka ke ekwe ndị wa side a ya wee. Akwa ịmụ ụzọ na ekiti randa about ngwa aka ihe nji British nọ gbaja ma. Isi gịnị? I'm telling you. On my way coming from my friend's house with the whole luggage so bunyere m ka ihu ihe nwatakịrị biri m bu ye buju anta bu akpa eju n'ọnụ tere ya na afa ya afa jim si nna m melodown ọdụ na m ka ị lọtarala for in case of another time ka m bịakwa nwa ihe m ga-enweta otu ka m bụ ya na-alọta arị ndị anya ụfọ onye nyere ha information si na ebu m ihe onye shi Togo despite that Togo kwara Zulu nga mana Togo ụtụkwa outside the country. It's true. Mbukalalo. Ozugbo m na-apụta n'ekiti ọkpọ n'ebe ama nobis wee ebe ama nna ji ụlọ ọgwụ. Pịa m ihe m hụrụ ndị towing van. Ha double cross on pio gba break akwụsị. Battalion. Ha na-ejechitashi ka mgbe ndị Biafra gara agha ekomọkụ. Ha na-ejechitashi ndị mmadụ ihu ihe enwere ụdị egbe m na-ahụ fọrọ taa. Ikwuru eziokwu. Kọtawa. AK-49. AK-41. Ebidoro from AK-39 gbagome. AK-82, AK-91, Chineke me. AK-99, ote ka ha shiri to ote so battalion ewere gbote tudom yote nwule go nwo ha sim your money or your life or your bag. Ịnụkwa Ma Chineke nna. Ị hapụrụ ha dị a. Eso? Ị hapụrụ akpa ebe ahụ onye m chụka gị. Awa akpa ahụ mba agha hapụrụ ha wara na-agba m. Enwekwa eletu m ga-esi ahapụrụ ha. Ndị m gwara gị bụ nta n'ime bụ dị amanichon gị na-ajụbe ma m hapụrụ ha ma ebutere m akpa ka ndụ m mkpa. Polinus nwa m amụrụ gị atụdoro gị egbe ịkarịbe ndụ enwube. Ichetara mgbe m nụrụ nna gị ọfụ ọ tụrụ similar lies ụdị anyị tụrụ wu agwọ aghara ịmụ ihe tụrụ ogologo. Poli, ị mara ihe dịrị gị mma. Ị mana nne juru that Ghana must go. I give ya for 1 month. Ị ga-alawu ya ije bu aya asa na mpọt mụnye ọkụ ga-abịa siwe the delicious food. Chọkwa m ihe gị sere mụ na gị maka achọ m ịchọ Ghana must go aga ịba ime ụlọ buru Ghana must go m ji kwanye ihe kwado ihe kwanyere n'ime Ghana must go kwado ya one side buru the Ghana must go pụọ m na gbara ka lọta ka m ji isi gị wee kwanye ngwongwo dị ya n'ime. Akọkwara m akụkọ John eje agha. Obinigwe nke atọ parakwa tule nna m parakwa tule n'ihe arịkwa mma
kwa mgbe m nọ n'ọchanja maka m ga-ekpere otu a na-atụ maka sị nne gị ebe ọla m gara ekpere a na-atụ nne gị kpọrọ ọgwụgwọ nne gị kpọrọ m na-eche ma ọ washi. This is clear evidence. So Ghana must go ka gị mkpa karịa ndụ nwa gị. Lekwe ngwa agha eji etodo m taa ya wụ ọha mehe niile bi na klota ahụ. Nwunye nnozie m ka onye nkụzi ọsọ nwaanyị ma gbara taa ụmụ agbara agbadị ya mgbe ọwụ ka ọwụ nwunye alọghị nga esikikwu ọsọ ndị agbara taa ozugbo ha hụrụ nwaka ego nwunye nwaanyị gị hụ ya fee ka nwaka ebe fekpuru n'ime ọja onye ukwu na-agba onye nta na-agba. Everybody was running helter skelter just because of the kind of ammunition ndị oshi biri ime m attack bụ. Gị hapụkagodo ndụ nwa gị ị ga-anọtụra Chineke mma that my life was secured and was saved. The only thing you can ask me is ordinary Ghana must go. How much is Ghana must go? Ghana must go is how much? I would so support okay. So na support. Here ga one day youth. Bọchachara ha ọhịa. Ha gwa ala ili. Ji ha 6 feet. Ha gwa oye eche nga ga elim. I would support. Akwa na eniri go. Akwa mma na eniri gi. Na egi. Nya idi owondo. Atụwa gị ammunition. AK-49, 57, 28. Ekadendụ. Okoro. Imani ihe dị mma. They butara Ghana must go to avoid nsogbu. If not, gị iri ni 1 month n'ụna. Maka ihe dị na Ghana must go ka ị ga na-eri every day till i butara Ghana must go. Nwaanyị atụwara nwunye egbelekwa ihe na-ekwu. Nwaanyị aṅụdịrị nwunye egbe. Nwa m nụrụ ihe. Nwa Paulinus, nwa ka mara na mgba aka nwa. Anwa ntaga ndụ onye mụrụ nwa. Ndụ andị kịta ndụ amsaga ụnọ amsaga fere mushiga nni mkpataga nni emere game taa. The young shall grow. Be useful for once. The young shall grow. Be useful for once. Mistake is always ọghọm. Ọta mma. Mistake is always ọghọm. Onye ọwala ya dakwara atụwa m mgbe egbe niile ha nga ihe nwere ọnụ isi m ga-abute Ghana must go. Ihe atara m atọ gị ga-eguzoli. Get me my Ghana must go. Ọgwụ ihe m gwara gị jee butere Ghana must go. Mama biko. Nwere ihe ji m n'olu m chọrọ ka ihe nyere m aka mee biko nne. Pọlị nwa m. Ma. Ebe ọ bụ na nwụ nne gị. Ihe ọwụwụ na ị chọrọ n'ụwa ka m mere gị. M ga-emere gị ya. Ma ya wụkwa na ike m ruru ya. M ga-eme ya. Anyị ya bụrụkwa nnọọ ihe ga-eme gị ka ị hụrụ mmadụ n'ụwa ka ị baa uru dịka ụmụaka ibe gị. Aga m eme ya. Biko. Ihe m chọrọ ịnaga owe ihe achọrọ m ka asịrị m gị bụ ọmụ ọnụ. Achọrọ m ka ị kparịa m. Ihe m sị gị na achọrọ m ka ị nyere m aka asịrị m na achọrọ m ka ị kparịa m. So ka ị mara otu isi position okwu gị. Biko Pọli ị hụrụ ụtụtụ a ike okwu ike ọgụ ike ịkọ ọnụ adịghị m. Ị mara ihe ị chọrọ ikwu kwuo ya ka nnụ biko na anụmanụ. Achọrọ m onye mana otele m gwara gị na m chọrọ irejista na ihe a ele aha klọb a football club. Ịma ha otu osi anụ m ọkụ n'obi irejista onwe m na football club. So enwetego m klọb m chọrọ irejista. Time anọrọ anasa iweta some money ka m ike iji debagodo afa m bido training ozugbo. Achọrọ m ka ị chọrọ m aja ka m ike process ya the registration. Pọli ma Paulinus ugboro ole ka m kpọrọ gị? Paulinus akpọ na ngị dụọ gị ọdụ dụọ gị aka na ntị kpọrọ gị n'ụwa gị ana gwa gị okwu asị nne si agwa nwa ya okwu si gị biko emeghezi n'ọnụ ga kwute ihe gbasara bọọlụ na training ebe m nọ maka na ọ gbasara m ịchọ ime ya you on your own mee ya gbaa bọọlụ gị that's your business. Mee ya gbaa bọọlụ m that is my business. Mee ya gbaa bọọlụ m that is my business. Kedu ihe eji wuru nne m sef? Why are you my mother? So onye ọdọ mụọ m onye ọzọ azụọ m. What have you done for me as a mother? Owu school ka iji gere m. Pịa m ngụcha school n'ụzọ gị kpọrọ mkpọpụ boy. Gala ndụ m n'iyi gị na-aga na katikis gị. Unu ngide m otu egwọ m na chọrọ imebicha akara aka nwoke akara aka nke ịza ahịa efe lọla nke ịgba bọọlụ kwu ma Chineke sị m ngwa o start off from tap root ka m malite ya wụ ihe nọ nga na-agụgọsi ọnụ mmiri biko ga agbabarị m ụlọ ga-atụ ego nye m gịnị ka ọwụ ị na-agaghị emenwuru m ya every time gị na-ahụta ma somebody who have failed in life na mere mistake yesterday doesn't mean I will not pick up again. Mistake is always ọghọm. Mistake can work to anybody. Ọgụ gị dakwarakwa ghọrọ ha da kulie. Pọli pọmpọm. Chọrọ m ego biko. Pọli etuo nga ahụ. Paulinus ọrụ ihe a ka iji kpọpụta m ebe a n'ụtụtụ a bịa gwa m ka m were ego nke m nye gị
Polly, you have failed woefully. Ikuga kana tipa buaja. Game. Ịna-apụ apụ. Mụnwa tiri aka na tipa bụ aja gegegem. Akwala m aka na tipa bụ aja gegegem. Iwọla ole ahịa ndị Igba ndị eze onye ogele mkpi na-abụ ịkọli ya gegegem. Don't worry, nwa mgbe nta, when I will start flying from one country to another, ntinu afọ nụnụ nka mfepụta all the airlines in this world m ga na-abanye mfere fego fetu alert ndị ọcha na-awe na my account mgbe ahụ gị bịara ikele m mọda mgbe ahụ ka m ga-akụziri gị nke wu gwogwogwom kwa nke gị ogegege ngem mgbe ahụ ka ị ga-ama na nwa ogele mkpi anọ nke gị mkpi abụọ ịkọli ya na ya na-atọ gị you walk out on me a mother. Ihe ndị nne ndị ọzọ na-emere ụmụ ha. How much is I'm even asking of you self? Ego ole ka ọwụ? Ya dị ka as if abụrụla m efulefu. Abụrụla m aka maybe I am not well to do. Ego ga-awote nwa tupu ha alụ ọnụ na nne. Ama m ụmụ okorobịa ibe m ndị nọ obodo Igbo na na-esicha na Nigeria ebe esendịrị ha ego. Come on little money ị ga-awote ebe ama ọbụrụ ofu ihe gị mawa ka ngare. Nye m ego m ji gagharị m ihe gị nọ ga-akụrụ m gegegem. Don't worry. Ịkọla udu. Mụnwa ga-akọ ogele. How much is the money? Ordinary 5,000 naira. Ego na-eru ego m na-achị ego ụmụ nwaanyị n'ọpa iwe ka mgbe m na-agba bọị. Chemekwa ego ole m akaụntụ ego ole m na-eme n'isi ụmụ asa. Onye pịa m aka kpa m were nye ya. Ọmakasị na m natazi ya dịka awụla m ewes. M si ngawa ọchanja na-anakọsị ego niile m nyere ụmụ asa eji ya arụ ụlọ elu. M ji mekwa obiọma onye afọma na onye ebere. Ụmụazị na-elezi ha. Ọwụ ihe ọjọọ ka m mere. Mistake is always ọghọm. It can hold anybody. It can hold anybody. Ọ gị daga ịghọtakwa adakulie. Ọ ya wa ọghọm ahụ a na-ekwu maka ya. A na-ahụta m as a loser. Nonsense. I will not blame you. Let me get with the guy now. I need to register. Would you imagine more? This is the time for him to pay me back. When you measure how now, I'm going to tell you this barrier. I'm going to some money complete here. I register go do here. For him game. Because Joma, I want to show them that money because I want to use it. Then when you hear the very important thing to reach guy, which one? When you go in, tell me again, we go in. Cousin Kinaji may go in, mother go in 200 naira miregi. I want to use it for something. Okay, 200 naira. Get me 200 naira. Go be now, Wamia. I'm a key car bagia. I'm a contact bagia. Can't go be now bagia. Sorry, go away in Onitsha. Illegamos. Hero hater. Hero no hater. 200 naira again. I'm a guy 200 naira. But Tani, we are a general epitana public in Equa. A beck and guess what they go. And also come one to go. Each room cha. Up go to Andio. Or by Nalu Gol. Waggy exact thing. It was John. Been a Calaba. See, I told me, Barossa Lotao, me JJ Lotao, me Menejogino, me Zero Hill, me Maracap. I don't care. I want to register myself in that football club. So I need that money. Any dream, I need up to 5,000 naira. Give me Kuba, mate, why I go Mesoya. When I register, I'm getting on a football club. We were working Tiagi, or whom Tiagi Makocha day in Bino Primary School. In Upton Weben, they woke. In Upton, in a beamy ruin, one is ever come on, no, sorry, so I need to be ruin. You go in? Thunder fire you. Thunder caterpillar, what the alarm get there. Why there was a square when sick or one hour. It's an ass. Chetakwa COVID-19. Bonyala. Na iku ni lo na aka iko. Waka 200 na ifela dey me. Wuke bia nyeme ko sister. Mbaga kitana ge walk out. Mbonya mbaga kitana ge po. Mbapo no ma. Just step out. Ma gba ikwe ge nu. Ro mu so mbanye ge nu, walo nso na. Nna nwa nwoke ihe nji kpọọ gị ya o ka na gị na gị tantị maka na kamgbe ịbara bata from Togo enwebeghị ihe dị mkpa ihe buru uru ịgwara nna gị m na-ele ka kọrọ m akụkọ ga-eme obi atọ m ụtọ mana nwebeghị ihe nji ekwu ya wụ na ọ gaghị adịkwa mma na okenye ga nọ n'ụlọ ịwa mmanụ ụgwọ
ịkọla kemgbe na ọ gị n'otu oge na-asa ahụ nwoke na o zuru ego gị site na ya gị iwe ezigbote iwe bata ọzọ n'obodo anyị ka njukwene gị. What is your next plan? My next plan bụ na achọrọ m ije for my friend before ime oke pọli pọpọm pọtọmpọm. My next plan. Ojoma, ihe m ji ga gị wụ kee the next plan ị nwere, kee the next business ị chọrọ ime. Ọga anyị kedu ihe ịghọtara ọ na nna eje efu my friend na nchọ efu pọpọmpọm ka ọ nọ kedu nke ịghọtara ọ bụ na ntị egbu ego gị jee na nke kemist onye gị ọgwụ etu na ntị maka ntị na-anụ ife ara aka ogbu ata nke gị ọ decoration ọ kapịnta lụrụ ya gbanya penti na-akwụkwọ na-asị m ịjụ m ka plant m sị gị na plant bụ na achọrọ m ije for my friend iru etukọ isi ọnụ ọ bụ ala ya tụọ ọrụ ọzọ ime oge ka ọ bụ bịa a na-agwa ụmụaka ị ga-amụ ya ma gị too ke gị ruola mgbe ka ị ga-amata ife Ojoma ichega nke Paulinus na-ajụ gị ke your next business ke the next thing ị nwere in mind to do ya man m ụla mba were ụlọ atụkwasị m gbaa ke your next plan gbuwe m ntị ka m wee gwa my next plan eburuzie oke mmadụ ama ya aṅụ mmiri tọgbu iko bụrụ oke mmadụ ama izuru ya ike mgbe ọ bụ na next plan gị nwa na ka njikọ na get your next plan oke plan ị nwere n'ụwa niile agwụgo nya na ịlụta na abụrụ your plan nya eticha ọgwụ get your next plan. Lekwa gị na-aga na ke Paulinus na-abada uru gụlọ gị baha uru mana ọbọ na-abaha uru a na-akwa akwa ga mgbe fọrọ igbucha ọsọ uru ka ewu Go rama kado. Ojoma lebiga. Hey! Yeah. Oh, we go na trouser. Make a touch on ya. You will add one kai na ken. Longinus ano put ha na ele kai. I gonna get police. Agma biaba. Biaba, na police and work on. You know, Onitsha go obi. And obi no go agbo. If you are a mother, I lose you cartoons. Every night, I bring a quadric number. Push a wojo. Aqua Paulinus. I'm a ganga. I'm a ganga house. One was near police, which remember more. Eh? Would you mind, honey? More like a police. Huh? More about this is an aqua. Because uno you give photo gbara mongo before map. Polly, onwe bigachi. Polly ga hapu n'ụna. Ma na onwe ihe inwe ige ime n'ụna. Ọ ka mma na ebe anyị mụ nọ ga hi ụra. Maka ike ga agwụgo m. Ike ndụ ọjọọ anyị bi ga agwụgo m. Change your life for once. Biko mama ewe niwe. Enwe ike iji tugo obere ajụjụ. Maka ọ na-abụ ihe karịa tụọ ya aka. Biko, oge ị na-eto na be nne na nna gị. O nwere ka mma gị ma ọ bụ mpa gị ma ọ bụ nna nne gị ma ọ bụ nne nna gị o nwere ka ha si wee pụọ gị ọnụ sị gị na nga adịkwala ndụ hụ nwa gị ya akpata ego baa uru go obodo oyibo banye afọ nnụnụ go obodo oyibo lọta enwere ka ha si bụọ gị ụdị ọnụ ahụ maka Poli onye ka ị gwara na ka ngwa gị ịmara ihe dịrị gị mma ọ kama na ị na-chiara azụ kịta banye m ụlọ ga chọọ ihe ị ga-eme onwe ebe ị gaji as far as I'm concerned ị gaghị ga ebe a akụkọ ifo ịma ihe ikwuru gba ihe awa akụkọ Mike Ejeagha ihe awa akụkọ ndị mgbe gboo this your story now belongs to the Old Testament in the Bible so for your mind ị ga-akwụsị from entering to the promised land ịmakwa ihe this week this is a holy week abịa na usoro nke ndị ụka enwe that week before Easter here na-akpọ ya holy week this is my own holy week ihe week ọ ga-emecha training the next place m ga-enweta onwe m n'ala bekee mụ na ndị ọcha iwere ụkwụ na-apịrị ego ka ịbịa here na-achọ stop m mama please biko anwakwala nwa gị ịhụrụ egwuregwu igwuru na anwụtakwala nwa gị igbo ya ama m ihe m ga-eme nsogbu anọ aga m eje mitie catechist nwanne nna gị kọwara ya ihe a ị na-ezuzu ka m mara ma onwe ka this man ga-eji talk sense into you maka na ike agwụgo m hey Adanna sorry to call you by your name. Sometimes I keep wondering ihe mpa m hụrụ n'ime gị sef o ji ka tụfu ego bebe alụrụ gị because ị dị ekwu okwu ka nne so ịchọcha no what do you even see in that very man
mmadụ ka njọ mmadụ amaghị onye na-egbu ya. Oh, we are the worst thing that can happen to anybody. Ịmaghị onye na-egbu gị catechist ị na-akpọ catechist as if na always ezigbo catechist. That man is hiding under the umbrella of the church. Na mkpamkpa na-eme arụ n'obodo. Ọ na-ịmahụ na ọnwụ ka onye kechiri n'obodo a. Ọ chọghị ka m baa uru. Ọ chọghị ije anya wee nụ na m bara uru. Otu ọ nọ n'ụlọ na-ezuzarị ebe ole m na baptizim na-akpọ ya. Ihe ọ na-erekọdụ afọ mgbe a mụrụ onye. Ukwu ya eji nwere ike ime accept such work. Ma ọ bụrụ na ọ bụ ha na evil person. Ihe ọ nọ na village a monitor destiny ndị mmadụ. Ị ga-aga kọrị about me. Ọ na-eme mmadụ nọgide eghe zuzugide achọghị ịbara onwe ya uru. Ọ chọwa ebe ọ ga-ekonye aka ka ọ sị na mmadụ ibe ya mere ya. Onwe onye mega gị, aga imego onwe gị. You are a lazy babu. Mama, see, mistake is always ogom. Mistake is always ogom. We all make mistakes in life, and in Kekamba, give me a mistake, get reconstruct. So obvious you are useless. I am not useless anything. Mistake is always ogom. Paulinus ebidokwa n'ọzọ. Ọ pụtakwara n'ụtụtụ asị m nọọsụ bọọlụ. Na bọọlụ ka ọ chọrọ ịgbawa. Ọ chọrọ ịgba bọọlụ ndị nnukwu a ụdị a Samuel Okparachi na Messi ha gbara. Na ụdị ya chọrọ ịgba. Na okwu ihe ọzọ a na-akọ na-awụ bọọlụ. Ka ihe m ga-eme nwa a? Paulinus. Na bọọlụ ka ọ chọrọ ịgba. Na bọọlụ. Ka ụkwụ o ji agba bọọlụ. Ịjụ m njụ ọnụ onye. Ya bụ Paulinus ike agwụkwa m because ya bụ ihe ọ na-eme gwụrụ m ike na ama m ebe m ebido n'ebe Paulinus nọ. So ofu onye na ya na ezinụlọ na Paulinus ekwu eketa atapọ na ekwu nke echi pọni. Ya bụ ihe agwụkwala m ike eziokwu ka ya bụ Paulinus ụdị mmadụ bụdat na ọ dị ege mmadụ ntị. Ịgbacha Paulinus okwu o si ebe a banye o si ebe a na-apụ. Ebe a ka m wee nwee nsogbu n'ebe ọ nọ. Ebe di m na-emebedi iji fụnat na ya bụ Paulinus a na ọ na-ege ntị na ọ bara onwe ya uru. Mana ebe ya bụ ihe si wee si oke bụdat na ma amarọ ihe Paulinus chọrọ iji ndị ya wee mee n'ụwa. Amara m ụdị ndụ Paulinus chọrọ ibi ya bụ ihe agwụkwọ na m wee ike. Kati ịgbagha ya onye ka ị ga-agbaghara ya? Mụ na gị na-ebu ya ọ na-ara ahụ. Naanị mbụzie ya chọziri ka nwụọ biko. Ihe ọwụ na otu ọbụla o si egwa gị okwu ị na-ala ikiro gbaghara. Ma gị wotu obi gwara m ya okwu ka mara ma ọ ya ege n'ike ndị ekwu akwụkwọ na biko nwanne di m. Tụwadịrọ mecha mma akpa ya ka mgbe okwu. Eme ihe ndị oyibo na-akpọ give up nke ahụ ka m na-agaghị eme. Mma ya gba mbọ fụdat na Paulinus na ọ bara onwe ya uru. N'agbanyeghị mkparị niile ọ na-akparị m n'okwu ọjọọ niile ọ na-agba m. I will try my best. Tụwadịrọ. Kele ndị nọ n'ụlọ eno. Tụwadịrọ. Anya biko ka ị na-apụla anya n'ụzọ ọfụma maka nkịta o ike gwụrụ. Paulinus na ịgba bọọlụ ka okwu o ji agba bọọlụ. My senior brother gbara bọọlụ ka gị wa bụ nne ịgbara bọọlụ. Ọ chọrọ ịgba bọọlụ, ọ chọrọ ịbụ Okocha, ọ chọrọ ịbụ Ronaldo, ọ chọrọ ịbụ Messi na Messi. Ike Paulinus akwara mmadụ na this family mana mma na-agbalị gị ike ha m Chineke nna bụwa ka m dị nọ n'aka. Ọ ghọrọ inye m ụlọ ka m na-arụ na-agbalị gị ike ha m Paulinus. Good afternoon. Paulinus anọghị kemgbe ụtụtụ. Paulinus pụ n'ụlọ. Ịma na ọ kwụnye taya n'ụkwụ ọ kpọkwere anụ na biko o nwere ihe nchụrụ ya. Biko nne m Therefor. Biko ime na-agwagodo enyi gị nwoke okwu na-agwa ya okwu ka ma ọ ga-abara onwe ya uru. N'ike agwụgwọkwanụ m ekwugide na m ị na-ekwu ebe o si ebe abanye o si ebe ọ pụọ. A na-agwa ụkọchukwu Okwuchukwu iwe mma akọrọ oge dị ka pọmpọmpọm na Obasanjo le pịa wọta na Ọchanja. Ọ bụrụ akụkọ iro mana nwa na-anwakwa ike memogo a na-awụnyekwu ya ihe n'isi na-agwụ ya si ya mee ka mmadụ behave like a human being. Maka anyafe azụ na mmiri ọ bụ ife tee n'ofe. Ịmana isi bụ alụ na ọbala agụba ji malụ egburu isi.
ife oke dị rapụ okwu nwa maala ife ka ndị okenye ekpeje okwu ụmụ na-akpa agwa ka nwa amụrụ amụ dịka mmadụ nwa zụrụ azụ ọ bụ ụlọ ọmụmụ amụ m kwụrụ ọtọ mụsie m ike na bed ịmakwa mmanya si na mgbe amụrụ ya na m amụọ m ngwụrụ ọtọ and amụsi m ike na bed amụ m ọfụma ma ọ bụ ụma ngwa ka nje gbada biko ọ batakwa igwe ya na mbịa uche gị dịkwa ya nne ịma na ilo dị n'ụlọ dị ka agwa aba n'isi ụgwọ enwe ebe o debe isi ezigbo nwa n'ike si akpa agwa Onyenus achọghị ịbara onwe ya ọ na-esokwa ndị bara uru mana ya na-achọghị ịpụ uru lekwala nne garu sabia be mesi ehu jomo ala hapụ akwa eke really kekwa de mgbe forget kwa mmụọ ka ije gbatarụ hit imini no na abanye pelisi so ilecha ma anya ugbo iche na mana ga kana the same level ngba nya ozugbo ifuru m onwere ka onwe gị si gwa gị na level e change go that we are no longer the same class. ọ na ebiro im nwoke o nwere ụlọ a na-ama na Togo mafia palefu kanya ụlọ a egbuo gị ya or reset ya your brain because na akọzi ka onye ala ya isi Onitsha tụọ down ihe eje maka na eji kpọga Onitsha ka ije gbaa boy bịa ndị bu na aka change ọnọdụ ndị bu especially nne gbocha ije zuzu deba na asem na-eche na ọbọọlụ si Igbo onye ala Igbo onye ala a na-agbanye gị oyi n'isi Pọlị iriela ahụhụ Pọlị ịwa ọlụ Pọlị n'anya m agwa gị ị nwere ike na ọ under the same level mụ na gị nọ bụ before mana ọ ga-eme gị fam n'anya gị hụ m n'ihu ọrụ ama m ite go time just no pụtagodo fụ m ebe nna level m nọ kịta awụzi in fact level m nọ nwa ahụbeghị m onye among all the players enwere in the whole world nwebeghị onye near my level Messi Ronaldo na-amụ ebe m nọ ka awụzi kedu afịa Ronaldo na onwe ya gọgọ taa inwe stamina mmụọ kedu stamina ọrụ m na ị ga primary school mgbe anyị nọ primary school ị na-amapụta ma ebe olu na HP health and physical ị na-amapụta inwe stamina iche na ọkwụmbịa oge iche na ịgba bọọlụ kalu come on na ọnụ sọ isi hai achala m gị ọchị ụdị ọchị m chịrị gị ugbu a ụdị ọchị a Kraịst chịrị n'elu obe sọ ọgwụ sigo ọ dị ka ịmara na the only thing dị constant in this life wo football wo change that one can change from one place to another and na m failed yesterday doesn't mean that m ga-fail forever. See, mistake is always ọghọm ọghọgo m before ọ ma nghọzi m ọzọ ahụrụ m na ị chọrọ igwe ogbochi nyere this my new business gaa m n'azụ nwa mami wata agụrụ ya n'egwu ka nchide onye lụrụ ofu mbe sisi bee nya mbe na-atọ onye zuzikwa nri onye kwesịrị ịmụnye mpanaga wee fụ sisi ya lee mpanaga gezi ahụ eji fụ ụtụm n'ọnwa eze bịa lie rice onwe gbasa ebere nna emeli nne bụ ego okeke na-agba ọgbụ ya anaghị maka ụmụazị ebe jinete ya okwu inwe stamina Mama, you know you're quite out of it. Ibaka? Yes. No.
Daalụ. Ọnkụ gị katkis chọtara gị. Ọ sị na ọ chọrọ ịhụ gị gbaa mbọ bịa ka ịhụ ya na ọ dị mkpa ịhụ gị. Gwa nwe kene ele hem jika ịhụ gị anya. Ele hem jika ịhụ gị anya. Kedu ihe wụ nsogbu gị sef? Kedu ihe wụ nsogbu gị? Kedu nwoke a na-achọ ebe a? Agwa gị na I like that man for anything. I hate him. Nwoke a onye mere na nkara na village n'ụbọchị taa. He is the reason I'm still in this village. Nwoke a wa musu. Forget about all these catechisms of a thing. He's hiding under the umbrella of the church now commit evil. You want me to go and see him? Can he hug himself? What does he have? You see how senseless and stupid you are. Eh? Give me again. Oh no, neighbor, one. Mbariage. Ngwagoku magwagi ina brura iche. Give me gagi. Neka ngwago. Osi ni hu choka gị na akpa the very important. No choka unu discuss waya. Make kwa sure na ị ga-ahụ ya. Meanwhile, before me echefu, enyi go nwoke oje mma ka elehi ji akpụ ya. Ọ chọtara gị ebe a. Ọ bụrụ ihe dị mma ya. About my new plans of becoming a footballer. Yes. Hey! Chinekenna! Gini ka mere, what is this? Can you trimbu? You're not watching Chinekenna. You see him trimbu? Eh? You want to know the reason I am shouting akwanne? Ejim Chinekenna ayoge. Hapụrụ m ọkwenwere this talent of ịgba bọọlụ. Biko hapụrụ m ya. Emebili otu isi mebi ndị ka ọzọ. Agala m Onitsha lọta gbara aka. Zụọ ahịa, enwedị ihe m zụtalịdị. Ego eji edumedu nowhere. Mụ nwa ji aka m ugbu a chọpụta this new business. Biko ka m na-arịọ gị. Biko ka m eji m Chineke sekpụrụ eji m Chineke bi n'eluigwe na-arịọ gị. Sị gị biko hapụrụ m ya. Ị nụrụ ihe a m kwuru? Longinus, ị chọrọ ịgba bọọlụ. N'okwu a. Okwu a dị ka Isaac ị chọrọ ije gba bọọlụ. Ịpụ ebe ahụ gbaji ụkwụ. Ọ bụrụ ka anyị ga-esi wee na-aya nke ahụ. Ọ bụrụ nke anya ka abụrụzie nke a ga na-akọ n'ezinụlọ ọkwe. Mpa ga-anọzie. Sọsọ your mother and the go abụ onye nke anyị ji n'aka ebe a. Ị na-ekwu okwu ịgba bọọlụ. Nye m nwere ịgba gị brat na ifu ihe banyere ịgba bọọlụ gị ahụ. Ị ga-echefu maka achọ ihe ọzọ ị ga na-eme ka ị wee nyere ndụ gị aka. Enwe nwere ịgwa gị. Biko. Uncle, biko. Isekpu m ala. Uncle biko ayọ ka m na-arịọ gị. Asị gị biko. Ọkwenwere this talent nke ugbu a. Kwenwere nke ịgba bọọlụ a. Ayọ gị biko hapụrụ m ya. Do not destroy it the way you have destroyed the past ones. Biko, anyị ga-etigara aha m n'ime kovun gị ahụ n'ebe ndị otu nzuzo ahụ ngụ na na monitor people's destiny. Biko, fopụ aha m. Ịmụrụ otu isi furu aha m fo ige, gakwa nga ahụ ifo igere fopụ ya. Mmiri ahụ ị na-eji monitor my movement, monitor my destiny. Ayọla gị biko biko si enyo ahụ ya kọwaa n'aha kem. Ke ndị ọzọ dịwakwa. Ana m ayọ gị biko. Chineke ka m ji na-ayọ gị sị gị biko. Mechie gị ọnụ. But you can't just come here with your problem for God's sake. Eh? Kebu so wuge wonwa. Ana eme ka ịba uru, isi no ịba ọkpọ kara gị mma. Ana eji gị ka eji pụta gị mmadụ ị na-agbụ ka ọkụrụ. Keep your problem for God's sake. Asị na ọ bụrụ okwu Chineke nna kpọrọ mụ. Jụkwa esi onye mbụ. Ma ha bịa na-anata ụdị mkpara m na-anata n'aka gị, mewere aka tọgbuo gị. Keep your problem for God's sake. Ana eme na-agbara kwụrụ. Longinus, what na to obi ka ịbara onwe gị uru?
isi mbara onwe m uru ị na-ekwu okwu ibu uru ị na-ekwu okwu ibu uru elu uru gụ n'ọjọọ gwa m elu uru ị bara na elu uru ị na-ekwu okwu ibu uru ma elubedo nwaanyị uru mbụ ị kwesịrị ikwere ozugbo ahụ itolitere otu ahụ onwe gị mmadụ n'ime pịam gị makpụrụ ga lụọ nwaanyị a sị ishiri fada okwu anyị na-edi na ishiri fada gbọtara ịfada ishiri dị uru ị ga-abadebere onwe gị na chọọchị kwara green yi ige gị na-aṅụsị ịgbatala tiketi eluigwe uru ị bara anyị na family ọwawughị rekọd baptism date of baptismal date of every member of this community onye mụtara nwa ekutere gị rekọd every day nọ na altar na-enye gị ndị mmadụ bands of marriage I'm announcement ndị ga-agba akwụkwọ gụ na onwe gị gbaala I think your first plan ị ga-ebugo ụzọ mere onwe gị asị onye chọrọ ibu uru gị mee gị lụọ nwaanyị mụta ụmụ so that at your old age gị hụ onye ga-anọchi anya asọ gị mee na aha nna n'ihu mee ya na aza don't care stop deceiving yourself ọ na-asị m ka m bụ uru Paulinus mkparị mụ natagoro n'aka gị adịghị enough ke m natara n'aka gị adịgo too much ezigbote ahụ na-enye gị nsogbu mana ekpere mma na-etinye n'isi gị everyday by day bụ that na Chineke nna bi n'eluigwe nke ịtọ na-efe ga-eme amara ka o metụ mmụọ gị aka ka ị nwee nchegharị n'ihi na ị mara ife ị na-eme Chineke nna ga-agbaghara gị because na ị mara ife ị na-eme Chineke nna tu ya gbaghara gị maka na gị na onwe gị ị mara ife ị na-eme nye m ebe na ya bụ mkparị m natara n'aka gị ehigo nne ihe m ga-eme kịta bụ nne gị bata mma bịa ka m bịa fụ ya because o ruo echi ọkwa anyanwa wee ga-agbara bịakwute m sị m bịa m itie gị m bịa gwa gị okwu n'imekwe nke anyị mekwe nke ọzọ ọkwa otu a ka gị na ndị oyi gị na-epigharị na vileji a na-akpa agba ọjọọ dị iche iche Paulinus bara onwe gị uru mkparị nnata n'aka gị adịghị enough and I think enough is enough mana nsogbu adịrọ mana mụ a ga-agba mbọ fụrat na gị bụ nwa na ịbara onwe gị uru mana burie n'uche na akwụna ga-ebe akwa nwa n'ụwa nka onye mụa nwere ịgwa gị Paulinus ka ọ dị akwụna ga-ebe akwa nwa mgbe nka ya katkis na-alụ ha nwaanyị gakwa ebe akwa nwa mgbe nka ya o hapụkwa ndị akwụna nọ n'onwe ha onye ọbụla ga-ebekwa akwa nke n'isi cry of amụghị nwa akwụkwa n'isi akwụna ga-ebe akwa nwa mgbe nka ya katkis na-alụ ha nwaanyị gakwa ebe akwa nwa mgbe nka ya because I won't be there to look after you ọ ga-akakwa gị mma na iyipụrụ green ga-akakwa chọọ kootu jiri gbaa akwụkwọ lụọ nwaanyị mụbụ ụmụ you are hiding under the umbrella of the church na-edeceive onwe gị destroying people's destiny you think we don't know hapụrụ ụmụ football n'imo imene nke Onitsha ya agaziere gị gbuo mpam ya agaziere gị gị na mama ekonad unu na-eme ihe unu na-eme na village I think we don't know ya na-agakwara gị were ka ị hụrụ nke anụnwa nga ka Chineke ga-eji agba gị n'anwụ if you don't leave my destiny alone you will see Kotito dịrị Jesu na ndụ ebe nsị ka mbịa ka mụ na gị na-abụ ọfụ ka inyere m aka dụọ nwa gị nwoke ọdụ eziokwu ya ka nkụ maka ya wee bịa nwanne di m biko butugodi kekwa nke o mere keta ya bụ nwa gị nwoke na-akpọ m afa dị iche iche na-ebo m ebibo ọgha dị iche iche mana ịgwa gị eziokwu a sị na m abụrụ onye Chukwu kpọrọ oku ya bụ ihe otu m mesi wee soo ya ọ gaghị adị gị mma mana n'ihi na abụ m onye Chukwu kpọrọ oku nsị ka m bịakwute gị ka m bịa kọwatara gị nwa gị nwoke na-ebo m ebibo na mụ ji ọgwụ jidie mere na anyanwa adị aga n'iru I'm telling you mere na ihe ndị ukwu na ibe ndị otu ya na-eme na anyanwa adị eme na ọmụwa kechiri ya ị na-akọwa na Paulinus kwuru ihe niile a nne m agaghị atụgide nwa m nwoke asị maka Paulinus nwa m nwoke ka ọ bụ ọkwa nwanne m nwoke nke tọrọ anyị ncha niile ọ nwa m nwoke ka ọ mana ọ ọbara mụ Paulinus wa ọbara mụ mụ agaghị abịa ntụgide ọbara m asị ọ ka ihe niile si wee mee ide atụ ya ọ bata ịkpọ ya jụọ ya si ya na ihe niile a kati kwuru ma ọ bụ eziokwu ọ ga-akwa gị nwanne di m butuo n'ọkwa na nwa gị anyị niile ga-atụkọta aka wee zụọ ya gbaghara biko biko ọ bata ama m ara na-achọzi ịgba ya ọ bata mụ na ya ga-emeju ya afọ taa nwa a ga-arapụta m biko gbaghara
pọmpọ man iji nwanne nkiri agbalụzi iru onwe ya oge o si daa uru adọrọ gị mma gị na-eme ọrụ mma m nwanyị gịnị ka m mere nwaanyị a gịnị ka m mere ya agwala m ya time without number stop telling people about my movements ihe ụlọ gbasara my success akọziri na ya mmadụ na-agbawa ọnọkwa ya this new career m chọrọ ibido na mbụ football career ya gaga were ga kọrọ my uncle kọrọ catchcase why ezi dị bad na ọ kọrọ catchcase na ị na-achị ịgba bọọ na ọnwụkwa n'ọrụ ọkwa kati ka ọ bụ ebele ọtụkwasị n'isi na ife a na-aga aga mara onye that man everybody see him as a catchcase yes but he is more than a catchcase ọ nwoke a mere na m ka na m nọ village ata ọ ya mere na m gbachara boy na Onitsha nwere ihe nji lọta ọ ya he keep monitoring my destiny nke ọbụla m chọrọ iti ga akọfụ hara na ihe ga aga piam ya ga na-enyo otu ka ọ dọwara enyo na room ya na ọ na-enyo kpọm if not ka m ga-esi were 500,000 naira ego kwesịrị iji bidoro mmadụ ahịa were ya nye ọdịnarị nwa agbọghọbịa nkịtị onye chiri the girl ọzọ that man is a diabolical person ọ dị too diabolical. Anyway, ndị a na-aya erikekwu ndị village anwe nke ịma na ilo dị n'ụlọ dị ka agwa aba n'isi onye nwekwa na ebe o debere iru ife na-egbu onye si n'ụlọ ngwọta ya chakwa aba ọ ga-afịa arụ ndị soro ndị mmadụ gbuo soro nna dị jee akwa aba n'ime ọfịa egbuo okpo ma gbapụta n'ilo wee sị ka ndị na-egbu fa akarịa na village mana to think of na katiku sokwu ya anyway nkụdị na mba ya yere mba nni ihe njika na bịa mbụ maka na bịa anyị ịma na a na-ekwu ọnwa arụ ọrụ si rụọ ọrụ mana ụrụ nye akarị n'ọrụ onye nji bịa bụ egwu bọọlụ aka na ATM ya na mmadụ bụ interested na egwu bọọlụ a mmadụ ahụ dị mmadụ sie mmụọ adị m interested. Ngị nwa ka nwa gị ma ịmụta atọrọ m imini ka imini bụ mụnwa ka nwa m na iko ịtọ abụrụ ọgbọ come to think of it mgbe anyị nọ primary school na-amapụta egwu bọọlụ a na-eti gị n'ọrụ na anyị nwanwe iru ọrụ mụ na-ekwechiri 4 attack defensive midfielder na-agbasa pasị agbasa ka kanụ nwa nkwọ mgbe nwa ị na-akọ mba ebe ahụ Ronaldo benchi anya in fact mbatara n'oge onye bụ Ronaldo onye bụ Messi ama ọgbụgbọ mfe emenwu tentem for like 1 hour gị bata ebenchi Ronaldo yes na Messi nwere onye ọ bụ ọkpọ mgbe ọ bụrụ ma gị bata ibenchi ya ga-awụ is an understatement gị bata ha na Ronaldo will stop existing nwa wuruzie dị Ronaldo anyị ị ga na-anụzi bụ ojomoski oke mche ihe ọzọ ịchọrọ iji ndị gị n'afọ ga-aha ntụ a mụ na ike ebụkwa model abụ model na mgbakpunye enu na ka mkpunye nke m ka afọ amaghị esi spia aka na-ebecha nke m na-ebecha na nwoke amusement park ọkwa nke ahụ ụbọchị a dị ọdọrọ otu a nwoke m ka esi eme ya ozugbo ka anyị pụtara adịmanya gị biko ihe mbe ala ọmụ man ka ebo iwe gị ntinye gị ihe mana eziokwu owekwe mmụọ agha agba adịmanya gị biko gwa m ka esi eme ya ka ntinye ebe uchu ozugbo ma ihe nsogbu pọpọmpọm ihe ndị iri kọrọ na Togo ọkpọchi na gị brain ma ụmụ nke ma bụ gwa m fa ncha ma ya bụ na mba na-egwu bọọlụ maka ihe na-atụ gị ụjọ na ịma na mbata ozugbo paakị ya ịmakwa na abụ mụnwa ya ọnụ ka ị nwere nwanne mmiri oyi ọ dị n'ụlọ ka m nwụchalụ biko nke dị n'azụ ụlọ pọm nwanụ mụ ije m na ya mebekwa na ebe ọ dị ka jiri ụkwụ si ebe a ruo Togo Colinu, ele mega gị n'ishi. Ele ihe ọ ka ihe na-etiri gịnị mere? Onwe mega gị, ahụ dịkwa gị. Are you okay? Ka
iji akparị nwanne mpa gị ka iji akparị ya ka iji akparị katkis ọmaka ọrị shọt ichere ọwa ọgbọ gị agwara gị onye ahụ ọwa ọgbọ gị akparịzina ya ịmakwasị mgbe m na-abata ha eche m nwere nnọọ something dị very important iji na-eti mkpu so maka amụsụ ka iji etiri mkpu you are shouting because of a witch ka iji na-eti mkpu niile a Paulinus ama m wuru onye ndụgoro gị ọdụ dọọ gị aka na ntị gị kwụsị ịkparị that man onye a woman of God touch not my anointed and do thy prophet no harm. The same Bible said suffer not the witch to live. See mama ihe ije eme ihe niile because na ịma that na ihe niile ndị nwoke a na-eme ọ ebe m nọ ka ha channel ya enweghị nke na-emetụta gị maka na ọ bụrụ na ị nọ in the shoes where I am you will do more than I'm doing. Le anya ma nwoke awa amusu ihe sendri ya ko destroy my future. He wants to render me useless but Chineke m na-efe m anya ọ gaghị ekwe ka ọ bịa na mmezu. Ime nọ gị na-agbara ya ọ gache menwe ihe ọzọ dị mkpa ị chọrọ ikwu. I will talk to him anyhow ọ mụwasị ya dị mkpụmkpụ biko bịa nye m n'ime erie nenu gị asị nne nọ bịa nye m n'ime erie biko nrikwa nne rigbo onwe gị ebe ahụ onye pụtara ụwa anyị rụgbu ndị jere ndị nọrọ onye nwere kparịa biko ịma na device na onye na-eme omume na ebe obugo obugo so onwe onye nsị ka m na-ịkpachalụ edego nkata nna na nwa ịghọta ama m na ịchọ ka anyị gbaa onye banye n'ọganiru gị gbam aka na akụ na-azụkwa mba ndị azụ ịghọtago adịghị alarụzi onye na-alarụ ụlọ na n'elu baisikụl na mpa ịma na ọ ga-adị mma nwoke nọkọta anya chee echiche maka ọ bụrụ na ị gara ọsị ya ejego east jee west jee north jee south wee mara ihe dị iche na bending corner na roundabout ịghọta mpa nwa akwụaligo nwoke ejealigo jee Kotonu gbaa mbọ jee Togo gbaa mbọ tụọ down nabatakwa by kwumbịa na village still otu abụ n'ezi ịghọtago a sị na nwoke na-alarụ ụra gbuo nkọ ma taa aba maka onye ije ka onye isi awọ ihe marụ aka eji si na ya fe azụ na mmiri ọ bụ ife tere n'ofe fe azụ niile na-ata na egusi na ọgbọnọ na ọra ọ ndị luzu gad n'ime mmiri yes fisherman afọ ha gụrụ ịghọtago so n'ụwa na mmadụ na-eri ese anya ị na-aga ị na-ene anya maka mmiri na-eri mmadụ n'obu ọga ị ga-akwụ nri aka ekpe ma ị nọrọ ọfụma o buru ihe mechalụ ya ka m ji wee mgbe ọbụla na-alọ ya na nlọ na-alị ya na nlọ ndị na-ekwu na mfịa sị ngwe ike bụ na mmadụ ya discover ga akara nlarụ ụla mfịa ndị ka esi to ụlọ efe mfụ ya na nlọ ụlọ abalị mfịa na awọnda nsị oke ngwe ike ịghọtago ngwe maka dibịa na-agbalị ya afọ iwere uche ị na-ama nke bụ eziokwu ngịta si na ngwe ike ọ bụ na akara aka m mpa mgbe m discovers finally ebeli ya ịgba bọ mgbe anwa nọ primary school icheta ezinọ ihe a na-akpọ m Sam Ọkwara ji nwa ụmụ dịọka na mfe aka mana ime insist nsị m ji agba mbọ ị na ndo ezi iru na Togo ọkwa mbe ya so ka m were ife chube ewu ojii maka ọ na-abụkwa na ndị a na-akpa nkata ga esi wee nụ edi ọbara nwaanyị ndị dị ime amụazị ahụ nwoke amazi ya eme ka m were ukwe kịta ya chụba akara aka m so ya ka m ji wee sị ka ịkpa aka nkata ịghọta ka akpa alarụ n'ute gbọ ọjọma nwa mpa ihe na-akọrọ m ugbu a ka ị chọrọ ka m mee gbaga m mpa na klọb anyị ọ na-aba ịmaga a na-agba bọọlụ like ọ bụ na ije outing now nke a na-akpọ awe ije awe nwere ike agbagide ndị ụfọdụ emerụ arụ inwee bruises nkwa nke a na-akpọ nok mana bruises ya ma plasta gasị ma GV eji emechigasị ya ịmago ma inwee nok na ịmago ịgbakọta ike gwụkwa ya enye gị ya dịka mba glucose to regain you onwe ka isi gbaji okwu enyekwa first aid ihe anyị na-eji ege a anaghị nwere atụ ya ịghọtago anyị maka omume ka eji afụ ọkụ ịghọta na-ekwu na 5k ka anyị na steji so biko si esigo dị m 5k ka m so mgbakwụlata aka so kwa nwa ogidi rie nwa afọ Ojoma mụ nye gị 5,000 ijikwa ha gị
mgbe ahụ ka nji mpa anyị chere na ishi bata gbacha mbọ niile gbara isi nna gị nye gị 5,000 naira ụmụazị be gị ị na-ehele ha ya ụmụazị be gị a na-ana nna ha ego mgbe gwa m na ụmụazị ibe mmadụ ana nna ha ego Davido ewe mpịa wee nye 100 million ya bido egwu iwu Davido iwu Davido ibu ifena si mma bụ Davido afọ niile m tara n'isi gị ị ka na nna gị ego mgbe ịta afụ ọgịga ga-atogo ọrọ m jee ka ikwu isi na ịta afụ ọgịga atogo mpa maka 5,000 naira na aka iji acha m ọkụ eji m 5,000 ngwa ọ bụla ijiri 5,000 idebe n'ọnụ udu na ọ na-abụ nwoke ejiri aka ojide ile ọma ị na-acha m ọkụ 5,000 ka iji akụsụ ọ bụla ihe 5,000 na-akụsụ mwe agbadu ojo ruo ole mgbe ka ị ga-aba uru ya futbọọlụ na-eje gba ọrụ obodo n'ụkwụ onu m ọkụ olu m olutu ibe m chukwu agbakwa nke otu onye ego bụkwa fan ọkụ ikuku okwuru je ebe okwuru je ebe a onye ekusakwa m gbaa na esi nye eri eje tụ ụtụ mụasị nwe ebo garafa mpa Davido mpa ga-ekwuchakwu ihe ọ ga-ekwu ejighị m ego agaghị m enye gị mụ achọrọ isi tọnda gbagbuo oyi ọ maka ịbụ my father achọrọ m isi tọnda gbagbuo oyi na ọrụ onwe gị esi n'ime ya m ego ka ị na-achụzi m ebe m na-eje nwanne tinye m n'ihe a na-alụ aka ọdịdị onye a na-akwasasị tinye m n'ihe a na-alụ ọgwakwa bọọlụ na etibe epele ị na-agbagharị na-ele gị taa ụfọdụ m na-ele gị n'ote m na-ahụta gị dịka fada ishiri ọhụrụ postu ya na parish tinye gị n'ihe a na-arụsị wetin hapụ na ịma ka esi agba bọọlụ ịma ka esi ewewe ụkwụ na bọọlụ okay ma ordinary chase na na-eme na bọọlụ just kpa ya ụta by ụmụ ihe mpere ịma apị Jesus ịma eme trapping ordinary kpamkpamkpam Jesus hey another challenge ụmụ gambo igbe onye ala mụa ọ ga-ege ntị football na awa blood mgbe anyị na-agba bọọlụ mgbe obi na-eje akwụkwọ mgbe anyị nọ private school ị na-apụta akpọ ọhịa HP ị na-amapụta ọ bụla anyị nwa buru bọọlụ n'isi mgbe a ọrụ sọmọgarachi ka na-akpọ m central school ba ọ bụrụ sọmọgarachi ka na-akpọ m chetegodi a bikọs na ibu m ụzọ na-adịba na the club ntuzi gị duruzi ndị na the club ị na-emesi kpedebe nse ma mis ma onye ma ojuni ma teke ọ bụ m ga-ebugakwa gị gai ụwa bụkwa nke ụwa bụkwa ofu onye a na-akpọ gosa ma ọkpara chi a ga-akpọkwa gosa ma ọkpara ede ma wụsa ma ọkpara ụna gai tie m n'ihe a na-alụ ka m na-eje kwasasịba ebe niile na-ege ntị ọkụ isi bụ alụ na ọbara agụba ji mara onye kpuru isi o ịhụnanya ya na ị dawa ofuli ana m agwa gị na onye na-akpụ isi ka m kpọga eje na ya agwa gị na ejege na nke baba onye m na-ekwu okwu ya wụ coach onye ga-ekochi onye na-ekochi ndị bọọlụ onye na-ekochi maka bọọlụ ọ bụrụ onye na-akpụ isi ọ na-akọrọ m agụba na nwoke m tie m n'ihe a na-eme ebu m ji n'ọba gaa banye bịa tie m ya na-alụ nwanne ọkụifụ onye gị sampụl na ihe m jiri chọrọ ile egere gị anya abụrụ na o nwere ihe ọzọ all because of old times maka ala Igbo kwụsịrị nga ga-egosi anyị pọmpọm nwanne tie m na alọvụ gị ọ bụ oge nwana biko agala saịdị ahụ ugbo o ruole n'ihe m ga-emere gị ugbo a ga icheta okwu lọv mana ị nọchakwara Togo gbara aka nkịtị lọta bịa ihe na-akọrọ mme mgbe ijere ọbọyị nke gị ọrụ Ọnịcha ka isi kedu ihe ibu nata mgbe ị natara na-eke ụmụ nwaanyị niile nọ na vileji ụmụ nwaanyị ajadu niile palliative poverty alleviation agwala gị ihe m gwara gị mistake is always ọghọm it can happen to anybody oge m tinye m ebe a na-etinye m n'ihe na mụ na ịchịkọ ọnụ ọ bụrụ 8 and 9 na ya na-agba 4 and 10 na ya na-agba 5 and 6 na ya na-agba ngwa lele n'ebe ị gbagochara ibido dodo from 1 mana ị ga-ebidogodo 1 and 2 ịbanye 5 and 10 agwa si 1 bụ goalkeeper ị na-eche goal agwa na mgbe anyị nọ primary school na-ede agba bọọlụ 1 bụ goalkeeper ọga a nara na m ụka n'ọnụ ama m ihe m na-ekwu emegharịala otu ahụ dị mba ụrọ ka ọ dị ugbu a n'ezi ọrụ obodo elu na kpọm eje ahụ elu ebe a mụ na-akụzizi gị ya na-alụ ha amadị na-echi itizi ngwa bịa lawa ọ dịka ịchọzi ọbago mkparị
Mba ọ bụrụ mkpali na guy. Nwa ya chịkasị na amanya o. Mechọnụ biko mme ka mmanụ taa ga-esinyere gị aka gị na. Cha pili ya na nwanne. Hey! Irikwere ni a na-erikwe ni eche ugwu na-agba ka Igbo. Ụdị akpụ mmụta imo ya. Imo ya akpụ mmụta ibu Bible so dị nwere mmụta. Man uche ga gị afụ. Ya ni ma attention. Nwere ọya asọ ụsọ. Yeah, I like it because I'm a in Gazette. A Gazette is going to be in a Togo. To tear down. So, to I know now. If I bazia coco see wherever. If I Cobana, Nicosiba, Cosiba, Cosiba, Lucosiba. Theater. Melumi, I want or maybe. You got attention. You got attention. So, it's the Togo bata, Baraka way bata. Macao, my bass. I could you carry disappointment. Katala ma. You go. Oh, you want to. Ga baraka we bata. Bia kwa m n'okwu isi. Agwa m nye ga attention. Maka ije chọ ebe ya anụrụ ana ọ bụ nwo mbọ anya na ala iwe nu ya ọfụma. Ịghọta. Ije na. Isi dị ka star phone. Laptop. Nye nke m. Okay, me ga chọ mekwa isi ọhụụ. 20,000. Ịkwa isi. Ọ nwa obele ife na. Ịkwa isi 20. Ma eje ATM na. Ebu na ego cashless ka anọ zikita na. Mara ụmụ aja na-edisive gị ụmụ nwelelele nwe onye Igbo na-adị ama Igbo dị aja mapụta from Igbo enere ya bụkwa na ha na-esekwa Igbo na-akpagharị na village ma gị na-enefe anyị che na ife na dị. Adịghị cashless ka a na-eme. Nwachara nnu ATM mebi etizi ntụ ọda nke na-esi. Mgbe adịrọkwa m broke. Chere, ịgbaga speed. Ma ife ga-eme kịta. Ị ga-enwe ndidi. Gazette bụ ife na gazette. Ị gazette dị ife. Ga-abịa na be anyị. Akụ m ebe m bi. Ịbịa na be anyị. Akwụsịkwala m ụbọchị ọzọ gbara aka. Akwụsịkwala m. Na mma m ka na-awụ na na-awụ m na mma na ọkwa na amaka nwaanyị ama mma na oge ya na-eji aji string ọkwa ịma arụzigburu onye aka ya dị ọcha ma na chi eje kwa birthday party na ego na-abalị mma nwanne mana ọnwa dị nwa gị nwoke a ịsa ahịa polik sọ polinus dụkwa ya aka na ntị nna anyị biko kekwa nke polimel n'ihe o mekwara Adamma ịmaragwu ihe megani ịmaragwu ọnọdụ nwa nwoke nọ na nwa gị nwoke ha abụọ etosighị ịdị na-akwụ akwụ aga gwa ya na maazị Ibesi achọghịzi m na ahụ ka ha abụọ na-akwụ ị na nye m na-ekwu maka mgbe ọbụla m hụrụ ka ha abụọ kwụga ọzọ ị ga-ahụ ihe ga-eme nwa gị a ee orugo nke otu a nna anyị biko butuo gbaghara poli wụkwa na nwa ụnụ mụọ nwaanyị alụtara alụta igbuo ya ị ga-esokwa ọkwa ị ga-esokwa ị ga-egbu ya biko gbaghara butuo gbaghara ihe ọnwụ na o mere gbaghara biko o agha m gwa ya Adamma ekwuchakwula m ihe m kwuru ekwuchakwula m ihe m kwuru maka mgbe ọ ga-esu ị na-anị ya mma agwa ya mma adọ ya aka na ntị nsogbu anọ enweghị biko o gbaghara Polinus ị ga-egbu Awela mgbe anyị nọ primary school Ihe na-akpọpụcha ala ebe a jiri nwayọ. ga-efe ndị ọcha ya fekpunye mmadụ na Oke mzi ike biko legodo ihe ka ị ga-aga obodo Igbo. iyikwanụ buut iyi bụ ihe eji agba monkey post nwaanyị nke full post Akụkọ. nwere buut na ya ụmụ nke ọ na-abịa eme iburu ya otu a na buru ya na-abịa n'ihu na-abịa pọlị ụjọ mma nwayọ ịdrọpụzi ya pọlị enwere m ya na ụjọ mma ọ dị m n'arụ ịdị oke oge ọrụ ọ dị m n'ukwu ka nje nyụọ ha n'obodo oyibo ozugbo you guys are fit to go to Europe ndị njikere ịba Europe kịta Anyị na-amụ amụ. mgbe ọ dị unu n'ala amụsiri m ike na afọ m ya n'ala unu ndị oke na buut m titi ya
Abụrụ buutu na agba nọ system. Na nwa ya mgbe anyị nọ primary school na-agbapụta iru ọgụ ọsọ. Ọsị m na ọbụrụ system na ọbụ ihe na-agba. Ihe egwuregwu kwado na ya na-elie before ọnụ elie kpọọ nwanne. Ihe tego akwezi okwu. Egwuregwu kwado na anyị mana ibu coach onye ka anyị ga-ekwu ya n'iyi. Nka si na ngwa tule na. Nwayọ. Na-ezusa anụ na ofe nne ya nwa abụghị okwu ọgụ ka anyị na-abịa anụ. Achọrọ m ịma mụ na-adịkwa njikere because ihe abụ ọkwa egwu a na-ama ọgọdụ n'ukwu agba unu ga-ekekọ ajụ n'ume ị na ihe nnekwu njikere ka ị na-ajụ m anya unu ga-adị njikere maka na unu kee akwa n'ukwu wee gbaa egwu a ikuku buo ovunye ya afọ yọrọkọtago nsogbu adịrọ ihe bụ na as for me mụnwa wụ polipọmpụ ha akwadogo m kamgbe tete am ready amarọzikwa m maka nwoke ma na ebe amara m ọdịkwa fit as for me Honda gbagbuo Honda gbaa gị n'iyi katapila kwara ya gị akịrịta onye nka onye ala nka na-ajụ ma dị fit ịma agba bọọlụ mgbe anyị na-eme HP na primary school na-amapụta ọrụ anyị nwe na-amapụta iru ọgụdọ ebulu kọp tụọ da onye nke na-asị ịbụ pastọ na-enyo fichọ nwayọ na-egekwanụ m ntị onye arụ ọkwa ihe unu ga-ejeme na onye kwesịrị ịdị na-enye nri n'ọrụ si ka olikpo nri niile ọ bụrụkwa ihe akụ unu ga-ejeme na Europe na bikefụl kwuo maka onwe ya ọsịma ma dị fit ma na afa m bụ fitness afa gị bụ fitness gị gbara aka si Togo lọta ihe na-emere mbọ nzu ebe paakị 300 moto gị bụ ihe ni dị ebe ni idiot ijere Ọnịcha gbara aka na irigo banku eri m banku mụnwa riri ofe akwụ mụnwa riri akpụ AKPU akpụ ime ihe eji eme banku gịnị ka eji eme ihe onye ama akwụ ihe o ofe akwụ mmụọ onye ka mbankwụ ka iji eke ọnụ banku mmụọ onye ofe akwụ mmụọ onye ka na banku mmụọ onye amarọ guy anọ m ọfụma anyị ga-aba Europe taa ọsọ kama ya nwere mma mbata beach onye tie isi mgbuje ya ụkwụ si uriri si kama isi ya akwụ anwụrụ n'ime ite ka ọchịchị ụzọ ya na dinta si gba ọsọ n'ime ọfịa mụa mbata Europe anyway ọ bara uru m ga-ebu ọgwụ wee ba Europe ọgwụ agba ile kama m ebukwa ọgwụ mbata Europe ozugbo mfe onye ọbụla nza ọkwa ya afụ Mourinho ya nọ n'ebe ọ ga-eso na coach ya amadị na coach because mbatara ozugbo mfe anya nza oluzuo guard even gị nwasef bụ coach anyị nwere ike ịnụkwụ na bench sọsọ m ga na-agba bọọlụ obi adị ọkwa gị mma o ihe agbazi ihe niile ihe agbati m niile ọkwa team work mba na power of ọgwụ na coach ewe n'iwe ọgwụ power ọkwa ifugo na onye anyị na ya na-emekọ ihe ọ bụ na ile ma anyị ga-ama na erunyere m onwe m n'ime ọbara nwa atụrụ enwedị ihe gbasara mgbasa ọgwụ dịkata onye anyị na-anọ na-ekwu okwu ihe anyị ga-eme ya na-akọ akụkọ ọgwụ for the parish iwo olu diocese lecha anyị ebe a ga-esi ewepụta catechist of a parish ya bụrụ na my family to show you how holy we are. I cannot dent myself or dating myself with anything deity or anything fetish. I have God in me. You know n'ime ọbara ya na ọbara ekpuchigo gị anya ka ihe esifuzi ụzọ gbaa ị ga-agwọ ọgwụ ị ga-egbuji ụkwụ ị ga-efe nza a ga-ebugu n'ụzọ alọta just mark it somewhere. N'anya ihe unu na-agaghị agba ọ bụkwa ihe akụ m ga-eje Europe na-eme unu nwa ya nwa eyi eke ekwu na ọsọ chiọma ajụ nwa na-egenụ ntị ihe mere biko eweliwe this plan anyị na-achọ ime na onye a gabara onwe just send him to another country mụ na ya ma mba kado mụ na ya ma mba kado the same club mba unu anyị agba ofu club all teamwork ka a na-eme onye kpọbatara ya na-agbakpodo m anya by how far how far how well abata m ifu m na nwere ya na ọ ka ije kwunye onye maka nje ị na-agba defense ị nwere ọgwụ iji ọgwụ anya isi iji ọgwụ anyị sọ ọgwụ ahụ ga-efe elu gị kakwa lelee ndị ọcha wa gbara n'onwe ihe mee dị na ya bụ by next week unu ya adị njikere because anyị aba Lagos all from Lagos anyị nọzie na Lagos anyị emebe arrangement dị iche iche ma passport o ma ticket flight o ma visa ihe niile anyị arrange ọ ya bụ onye unu na-emechizi anya na-emepe unu efelie Europe British ke mfeli anya viam ozugbo Chineke n'iwe onye ọla amara ekwuru m ekwu dat ndị ji ọgwụ biri ha ga-ada mana anyị nwa bụ ndị nwere okwe n'ime Chineke ndị nsọ ka iwu anyị ga-efe efe fere laba anyị ga-efe efe shut up nye ala ifro ndị nsọ na-eje ịgba bọọlụ ndị nsọ ifuru ngo pastọ ha ka a na-eje ịgba bọọlụ kama ihe asị ndị bọọlụ ga-efe efe wee jebe
isi na ndị nsọ ga-efe ị nwekwa ọgụgụ onye atịkwara etiketi salad lele anya hapụ na ihe unu na-ekwu enwegodo ihe dị mkpa because anarakwa agba aka ahụ nwata eze so ihe dị na ya bụ enwe ihe a na-akpọ resident permit ịma nke a na-akpọ resident permit onye bi n'okpoko na ọnwa ya ịtabie ile obi n'okpoko na bonjour mes élèves ça va bien merci et vous très bien allez pas la vie fa la vous ebo la kwa la vous o gosoro na mbi na Togo mana nke abụrụkwa na Europe ka ihe eje so ụdị gantị ama m ihe bụ resident permit gantị resident permit ọrụ maka ịkwụ adọkanye gị asị ga-ebibi gosi uche gị dị ịma ya na-alụ na ọnwa ya ọ bụrụ na ị mara ịmụrụ from ndị eze na-eme anya that resident permit bụ ihe bụzi isi sekọndị because unu kwesịrị ịkwụta 20,000 each for that resident permit because achọrọ m ime call now after this training m eme call ka m send ya afọ unu biodata unu to Lagos ọ ya bụ the agent sizi Europe abịa were o were afọ unu were the money at once ihe niile aga ọ ya bụ irutezie Europe ihe ndị ọcha ya na-asị gị ha welcome Paulinus Ojoma welcome ịghọtago enye gị ebe unu ya anọ taịtị ihe ịsa ịkwụọ ego ikpara ha ego dịka taịtị a na nwoke ma ọ bụrụ tight as no by biodata resident permit ọ sị tight ị na-eto eko resident permit kpachanyago etigesịra m ajọghọkwa gị na ajọghọ m go mgbe ị na-eji ịkpọta akwụna n'abalị ada eme romansị ute akwụna ịkpọtara ya n'abalị itiwe ekperi maka chi ga-efe efo bịa m nso na ka ngwa ọgụ ji ndị ọgị bambam na ịma na ume ihe eji nwayọ ka iwe nweta ihe aga m aka gị a na-eji mụ na gị bịara ịbakọ dị same gbagharịa ndụ 20,000 gị na onye ka anyị jego n'ugbo ka anyị je training baba ọsọ ka anyị je warm up ihe m ga-emegide onye ọcha edebe bọọlụ mbalansị a ga-asị ka okipa ya nọ n'ihe free kick na ị ga-anụ bucho m enemy ọ chọrọ ka ngosi gị ọ bụ enemy of progress ọ bụ na m nwere ajọ